ya ndị ba ya mma mmanụ Igbo mma mmanụ Igbos love themselves, one love keep us together. Ndewo na ụmụnna anyị ndị nọ mba ofesi, ndị nọ anaba anyị, ndị nọ obodo dị iche iche. Ana m anabata gị na oge Igbo Love Themselves Charity Foundation, as I am the founder of Igbos Love Themselves Charity Foundation worldwide. Wee na-asị nke onye chiri ya zelu nwa ya na-alala ụlọ ya tete n'ụla maka na chi efogo ndị gulegwu si day don't break. Chi efogo ndị Igbo niile nwa ya ka nọ n'ụla ya tete n'ụla na chi efogo, because na amam na some of you watch video ihe mee n'Enugu na okporo mme odidi onye nwa mere nji wee gbalụ bịawa this live video right now, because na amam na energy m ga nji ekwu okwu a for long. Nwe onye na-enye m 10 kobo for spending my energy and my time for the good of everybody and even our unborn children. Mado na-watch the video success Nwankwo na represent Igbos Love Themselves Charity Foundation n'Enugu mere n'ụtụtụ a, maka na-ekwu ọ dịka anụ m ka ya nwe na onwe ya na-ekwukwu ya die na-agwa ndị Igbo ha tete n'ụla na oge elugo, onye ọbụla na-alahụ ụla na-ekpe angelus na-ekpe chaplet o setigo ọkwa ụnụ afụ ka o si eme na gọọmenti hospital. Ụmụnne gị ndị atụlụ ego nwaanyị bụ kansa, onye ọ na-afụ m the video nwaanyị na-agbọ since over how many days erezi this woman ego enyebeghị ya treatment abọzụkwa na ego problem. Ndị Nnewi si na ha ma mmete nwe anyị transfer ya to office anyị n'Enugu, nye ha accommodation n'Enugu, kpọlọfa na-eje ụlọ ọgwụ mee ha admit na UNTH Itikwa Ọzala. Ha wee si na machine a ga-eji mee the scan before enye bịa treatment na ọ dịghọ mma na government hospital na ọ dịghọ mma, e wee direct anyị another place. The 4 hospital nwere the machine Enugu e wee jesie ya nụ ọ bụ na ọ dịghọ mma, ọ naghị alụ ọrụ. Ngwa jụzie onwe gị ajụjụ, gị nwa nọ UK, gị nwa nọ England, gị nwa nọ Italo, gị nwa nọ Germany, gị nwa nọ New Delhi India here, gị nwa nọ India here, how possible it is in a whole state, not a local government, no, in a state, that you will come to this India, as this New Delhi is a state in India. And when you go na the whole hospital on a New Delhi, India, they will have scan machine, them near. Here can remember na go, Obasalogio, Hobby Hinako. Obadi here can accuse because need the health and asagisi. I want to that against in the religion. Because na hanwa this religion anya na Christianity, but the sponsor of the evil our politicians are doing, because they are the only one that will confront them and speak the evil they are doing publicly and even lead us to the war. But they failed. And I go look at Maria. Now go look at Matthew chapter 1. Juzio Waga Juju, give be America. Magadiana hosting Texas starter as one of the states in America. Agarian at the whole hospital in Texas. As in a machine, AJMS scan at the home. Nke government at the home. Kaya blame go in the private. Nobody wouldn't hire them. Now the whole government hospital enwe na Enugu state. Oburu so na UNTH. Be enwe the machine. And ona ha alu olu. And here you see Anambra send ba Enugu akwa nke Anambra enweria ka na nke ha dị kwulo mma. Asisi jebe Enugu. Ai we jebe Enugu na ani Igbo ba eketa. Success in ife na-eche machine na aketa na aba kale mmadu 1000. And hancha no n'enu ọnwụ. Ihe ezuru isi gozi ọma mbọsị ụka. Ozuro ihe Christian Association of Nigeria ga-eji si na ụmụ ha na-anwụ wee tipụta ilo
ka ha gbaa mbọ ka anyị ga-esi nwee ezigbo ụlọ ọgwụ, ka ha gbaa mbọ ka a ga-esi challenge gọọmenti ka ha tinye ya n'ọrụ, ka ha gbaa mbọ tikọ onwe ha ọnụ dịka ndị nọ n'otu. Ọ bụrụ na gọọmenti anyị go na ha ekwe ezi ka ha saa itu ego ka ha rụkene one standard hospital for our good, maka ọdịmma be anyị. Ha chọrọ ya. A na-alụ cathedral with 900 million naira. Cathedral ọbụlakwa industry. Cathedral ebe a na-eji agụ chaplet, ebe ndị isi ojii na-eji agụ chaplet, ebe ndị ojii uche pụrụ n'ime na-anwụ ka ọkụkọ si na enwere ebe a kwadoro ha n'enigwe ha na-ana. Ndị atụrụ enweghị uche na-anwụ na mmiri. Ndị nzuzu na-eji agụ chaplet. Ewere 900 million alụ ebe na-agụ chaplet. British wetara ego ka edowe ụnụ ka for sale na-eri ele, were ebe ahụ rụọ industry ga-eme people employ, bupụ ebe ahụ jee rụọ ya ebe ọzọ. Ndị ojii ewere 2.something billion na-ego private jet. Hospital adọrọ ha n'ime. Agwaghị na Jizọs ya agwọghị ọya n'ụwa kịta. Ọkwụrụ na afụ ka o si eme. O nwere ka ọ bụrụ maka gị, o nwere ka ọ bụrụ gị maka na-etili mkpu echi, mana onye nzuzu dị ka gị alụ adịgo gị mma na agwa gị na Jizọs nyere gị ndụ ọga. Kansa na-eme nwaanyị a nwere ike ime m echi. Ọ kwe ka eji enwere spare tire. Ị nwere Jizọs mana ị nwere moto, ndị nwere spare tire. Ị nwere Jizọs nwee moto nwee spare tire. Why not ibupụ spare tire dị na moto gị tụfuo na ị nwere Jizọs? Ị chọghị inwe ụlọ ọgwụ na ị nwere Jizọs. Problem anyị nwere tata bụ Jizọs. Ka m gwazie gị eziokwu, the way si structure Jizọs na be anyị, ndị be anyị amaghazi ihe ha kwesịrị ime na ha ga-eme nke a. Onye Igbo amaghazi n'ihe a bụ ọrụ dịrị m ịlụnụ dịka mmadụ. Agwaghị na Jizọs na-ewezuga Jizọs n'ịma mmenwu ya kọgide ya ruo echi. Problem anyị nwere bụ Jizọs egbugo ndị be anyị nọ silently. Na nke m send voice ya na group anyị yesterday. Nwaanyị afọ na-ata fibroid na-atagbu for years. Bịa keje mee nke a nke mere ụnyaa ndị nọ na our WhatsApp group, unu ga-ede voice ga-ekwu ihe nwụsara ya. Bịa keje mee gị surgery, isi na nwere okwukwe n'ihe ka mkpa. Believe that God can do it. Ihe ka mkpa bụ God can do it. Mana ndị wetara gị story Jizọs ahụ lụgidere ụlọọgwụ, rụọ ọrụ nkịta ụlọọgwụ, rụọ ọrụ oke ụlọọgwụ, rụọ ọrụ monkey ụlọọgwụ, rụọ ọrụ nkịta ụlọọgwụ. Not only na alụsịrị nkịta ụlọọgwụ, alụsịa rụọ ọrụ ambulance. Construct ambulance not for human being, just construct ya maka anụmanụ. Wepụta time, tinye ego, tinye time, tinye stress. Construct ambulance maka busi. Wee doba ambulance maka busi. Wee butere ndị be anyị Baịbụl. Ọgwụgwọ nsọ niile nke ndị be anyị adị n'ime Baịbụl. Ihe niile a ga-eji m onye isi ka ọ dị mma adị n'ime Baịbụl. Ife a ga-eji m onye ngwụrọ ka ọ gaa ije adị n'ime Baịbụl. Ihe ga-enye ndị Igbo ego adị n'ime Baịbụl. Na Matus na ga-enye ndị Igbo ego. Mana jụgodo onwe gị ajụjụ, onye isi ojii bi Germany, bi Europe, o nwere ihe gbasara Matu na inye obodo ego na Germany? Ọkwa gọọmenti ji aka afa na-arụ ebe a na-arụ akwa, ebe a na-arụ moto, ebe a na-arụ ihe niile na-eyuzi n'ụwa a. Ịtagịrị miracle na be anyị nụ bụ iji si ike lee ma na-agote moto taa ije nyebe testimony. Mana ịmaghịzi na ọ bụghị miracle, na ndị mere ya bụ miracle ndị lụpụtara moto ahụ o mewe exist. That is when the miracle exists. It just patronize US. Unu afụ gị ya. The whole Enugu state enweghị ebe nwere machine a ga-eji ụmụnna anyị nwelu this type of cancer test na the whole Anambra and the Enugu. And then man abịa na this our Eastern Anigbo, the 5 states nọ na Anigbo, no teaching hospital a nke Enugu a UNTH bụ the number 1 enwere those equipment. So once na ọdịrị ebe ọ gaghị adị na FMC Owerri, ọ gaghị adị na Aba. Ebe a bụ isi mmiri. Ọ bụrụ ofu mkpụrụ ka ihe gọọmenti nwelụ. Kedu ndị ga-agwa ndị gọọmenti ogwu ndị bishọp eyiri konkosa na-ezuzugharị na Anigbo na-akọ eri na ndị ji anyị bụ nne na nna anyị? Wee lapụ gọọmenti a ga-enye aka jide accountability of ihe ha na-eme, na-asị na Jizọs na-egosi ya vision na ndị na-egbu anyị bụ papa na mama anyị agụ na vileji. Gị nwa bụ onye nzuzu bịa abroad tata
wee soro ha na-akụ eri maka na dị desperate to make money without knowing how money is being given to a nation by the government. maka na edere gị nke gị na Bible, ndị British dere ya na Bible. Wee gwa nwanne anyị nwaanyị ka ejee ka eme ya surgery yesterday. O wee sị na ihe ka mkpa bụ believe na Bible gwara ya na ọ believe. Bible gwa gị believe, mana i believe go na Nigeria ga-adị mma for 60 something years. Nigeria adịghị mma because na imebeghị the needful ka Nigeria dị mma. Ndị be anyị na-ezuzugharị na-akpọkwugharị na-aka ụka. Ndị be anyị na-alụ chọọchị wọtụ 900 million naira. Uche ka ya esi nwee spare tire maka ndụ ha dịrọ nọ na Jizọs akwe na ha nkwa ịdị ndụ. Mmadụ one na-ekiri m tata bụ onye Igbo tata dị ezigbo ndụ. Mmadụ one ejego medical check-up since over 1 year now na anụ onum now. Man, some of you be abroad. Unu na-aghọta ha na onye dị serious ịchọrọ inweta ego. Ịchọrọ ịkpata ego dị gị ọsịsọ. Mmadụ one wepụtagoro time keta jee medical check-up ka ndị ọcha. Unu welu 900 million na-atụgide go tụọ ego. Ewelu ụnụ ka lụcha ụnụ ka inweghị factory. Ịlụ ụnụ ka ga-contain mmadụ 5,000. Mana inweghị factory ga-contain mmadụ 1,500 nye họrọ at once. Ịbanyezie n'ụlọ ka contain mmadụ 5,000 jee kpewe ekpere prosperity. Jee gụọ Matthew chapter 5. Christianity egbugo anyị, Jesus egbugo ndị be anyị silently. O si na o nwere okwukwe na Jesus ga-eme ka ọ nwụọ mkpụrụ ọgwụ ka fibroid na. Mana the whole world ndị wetara ego ka bụkwa ihe wepụta na ihe ji eme fibroid a bụ gịnị? Surgery. Doctors agwa gị na surgery bụ the solution. Isi na inwe okwukwe ọ dị mma, mana ị na-enwe okwukwe since how many years Nigeria dịbeghị mma. Ị nwebeghị electricity, ị nweghị ezigbo ụzọ, ị nweghị mmiri, common mmiri juru na street na India here, tap mmiri juru ebe niile. Ị nwere ya na Nigeria. Ị nwere security, camera adịghị na street gị. Graduates na-ekpogharị na Nigeria, no job. Ịgwa ha na mmadụ kechiri akara akafa karịa gọọmenti na-enyere ha indọstrị. Eho Enugu steeti ebe nsi epụta be nna m ka ọwụ enweghị machine ebe ga-eji mee mmadụ. The whole 5 steeti nọ n'ala Igbo, the Igbo gọvanọ sụnụ na ihe na-ekwu, mana na ha matụ unu ụta maka ndị kwesịrị igwu na okwu unu asọchisigo ha ọnụ, ha agba nkịtị wee na-awori ya tụgharịzie alụ unu na-akpa si na Jizọs na-egosi ya na mama nọ na village na-eme anyị. Mama niile nọ na village Igbo bụzi amosu, ndị papa niile nọ n'ala Igbo bụzi amosu. Abịa sị mụ na gị kpewe ekpere megide ndị nna nna anyị, our ancestors, ndị gbara ụkwụ ọtọ ka anyị yiri akpụkpọ taa, ndị tagara afa village anyị na-aza taata, anyị na-aza afa ha today, ndị anyị na-eri nri ha today, ndị anyị na-aṅụ mmiri ha, mmiri ngere niile dị na village anyị bụ ndị nna nna anyị chọpụtasịrị mmiri ahụ. Afọ anyị na-aza taa bụ afa nna nna anyị fa. Ndị anyị na-eri taa bụ nri ha chọpụtara. Ndị pastọ na ndị bishọp were maka na Europe were picture nwanne ha nwoke ba aeroplane, welu statue one woman ba aeroplane weta ya n'ala Igbo bịa gwa anyị na o nwere onye si na ba anyị jebe obodo oyibo ruo ebe ahụ nwụọ maka ndị Igbo n'ihe na anyị kwere na ya na nsogbu anyị anago anyị na-anwụ everyday na-egbu onwe unu na unu na-aka ụka. Unu na-egbu onwe unu na unu na-aka ụka. Ndị be anyị na-anwụ. Ndị be anyị na-anwụ ibi obodo ifu national ambulance for busi. A whole state in Nigeria na ala Igbo ka a garịrị enweta ha machine, mana that state na-agwa gị isi ebe arụ ebe ifu church, isi ebe arụ ebe ifu church, ifu isi ebe arụ ebe ifu church, no factory. Ihe niile gbara m okirikiri ebe a nnọkịta bụ indọstrị. Unu na-egbu anyị si na unu na-aka ụka. The whole 5 governors nọ na be anyị unu afụgo na enweghị machine a ga-eji ụmụnne anyị bụ cancer test na the whole 5 steeti nọ n'ala Igbo. Nwaanyị a nwụọ kịta asị na uche Chukwu na Chukwu weta na owelugo before fada bịa nie ya, fada sị na ga-enye ya ego na ọ ga-akwụkwọ ji n'ụlọ ụka. Nwaanyị volunteer onwe ya bata ụlọ ụka bụrụ ekwa ya, onwe ụtụ ndị kwa ya na-atọ ọtụ nwụrụ maka na ọ na-ahị alụ. O wee nwụọ, wanyị na-egbara ọkpọ mbọ ka o nwee azie onye na-edu mmadụ. Otu a kịta anyị niile sa agba mbọ hia ka ndị ahụ na anyị na-edu ndị ọya ka ha nwee spare tire, ka ha dị ndụ. Onye ahụ nwụọ, fada yiri white and white na-enye ncha India ego hie a na-arụ ebe a na-eshift uru ha.
were ya wee ndị be ha n'ọrụ. Ha kpọrọ white and white a yiri na ha sị gị na Jizọs gwara ha na mmadụ kechiri gị na inweta ha ọrụ, mana white and white ahụ iyi bụ ihe nyere people ọrụ here. Inwe ebe gọọmenti provide ebe a na-arụ akwa ndị fada na Naịjirịa. Ọ bụrụ na onye ha ụmụnne m ọrụ, ọ bụrụ na ewe nwanne m n'ọrụ ebe ahụ, amosu abịazie chụpụta ya dị, enweghị ya maikrofon iji ezi ozi ọma, enweghị ya ife ị na-atinye bụ skiti na-enye ụmụnne m isi niile nye ya Holy Communion ebe a na-arụ ya na Naịjirịa, enweghị ya onye thousands of people ọrụ here ndị ga-eme ya ka ọ dị Baịbụl ndị gọọmenti, enweghị ya fada na bishọp, ọ dịghọ na jendụ unu na-afụ vision. Chineke ga-akpọchi unu ọkụ, Chukwu okike abịa ma ga-akpụ unu ọkụ n'ala Igbo ndị isi ụka. Unu bụ ndị oshi, unu wee na-egbu ụmụnne m silently. Chukwu okike abịa ma mepee m anya wee sị m bịa zọpụta ndị Igbo wit eziokwu na ihe gbara ha ama na ihe niile unu na-ekwu na Jizọs na-emebi okwu asị. Ndị gọọmenti wee na-agwa anyị ka ji, unu divert mmụọ anyị na gọọmenti wee gwa anyị na Jizọs na-agwọ ọya. Kpọtagodo onye a nwere kansa na ebe nna gị na-eje hụ n'ọgwụ Jizọs gwọrọ ọya, onwebe. Unu asị na Jizọs na-eme onye ngwụrọ ọgaba ije. Unu pụta na adoration na-emekwa n'iru m, mana prayer ministry ebute onye wheelchair bunye ya enu si na mmadụ agawa gị ije wee n'okwu asị. Chukwu okike abịa ma wee sị m jụọ ndị Igbo na onwe onye ga-akpọta onye dara ngwụrọ na be nna ya gagoro ije na anyị ga-ewere 1 million naira nye onye ahụ. Si m jụọ ndị Igbo na mbọsị ọbụla m ga-akwụsị ozi ọma bụ ọ bụrụ na onweghị onye kpụrụ isi na vileji mmadụ nọ hie na-abụghị n'ụlọ ụka, maka nke ahụ na-eme everyday na chọọchị. Ọ bụrụ na onweghị onye kpụrụ isi na be nna gị na your kindred ekpegoro ekpere ọfụbụ ụzọ na mbọsị ọbụla onye Igbo gosiri m ya m kwụsị ozi ọma n'ezi. Ihe Chukwu okike abịa ma gwa m, Chineke si na bifo nkwụsị ozi ọma na ọ bụrụ na onweghị onye ebe nna gị onye ụmụnna gị kpụrụ isi, ndị pastọ Naịjirịa na ndị reverend fada na-emezu na oshi na telivishọn kpegoro ekpere ọgaba ije m kwụsị ozi ọma mbọsọ ọbụla ị ga-akpọpụta ya. Onwe mbọsọ onye dara ngwụrọ n'ala Igbo ekperi ekpere n'aha Jizọs ọgaba ije na m kwụsị ozi ọma na ihe a bụ ihe Britain ji wee bịa worie ndị Igbo ka aka anyị agbụ ebe ndị efiksi brain ndị Baịbụl na Baịbụl. Ọ bụrụ na atọpụ ndị be anyị brain ha na Baịbụl, ha tinye brain ha ọnụ, a ga-edozi be anyị. Mana ndị be anyị chọrọ development, a gwa ha na development ya dị n'eluigwe, mana ndị wetara gozi ya na-alụ be ha. Everyday construction is going on. Unu wee were okwu asị ahụ wee kpọọ anyị isi, ọ na anyị pụaziri apụ ka anyị ji wee malụ na ndị ahụ dara ngwụlọ kpụrụ isi n'obodo a wetara anyị chọọchị na ha nwabụkwa first class citizen, na na-akwụ ha ụgwọ, na na-enye ha respect karịa gọọmenti, na ha na-akwụ ha ụgwọ more than ndị a na-achị ọchịchị, na ndị dị disabled na ha nwabụ number 1 citizen na America na Europe. Unu abịa gwa anyị na nke anyị dị na Baịbụl na Jizọs ga-eme ya ka ọ gaa ije. Ndị dara ngwụrọ n'ala Igbo na-ayọ ayọ n'okpuru flyover. Ndị kpụrụ isi n'ala Igbo a na-ayọ ayọ n'okpuru flyover. Unu na-atụ ụmụnne anyị chain na-agbanye ha ọgwụ Igbo si na unu na-agwọ ndị ala, na Jizọs na-agwọ ndị ala, nọọ mmadụ kọrọ mmadụ ala, na nke a mere mmadụ ala. Anyị wee tonite wee fụ na obodo wetara anyị ụka na ha anaghị alapụ ndị ala mmiri na-ama ha na street, na-enwe n'ebe a lụrụ ebe a na-etiriti ndị ala, a na-enete ndị ala anya, ndị isi adịrọ mma, na ọka ebe a na-etiriti onye ala dị mma. Ndị ụka ụna agaghị ekwu ihe niile a ndị be anyị na-ahụ. Politishan bata n'ụlọ ụka asị ndị ọsha pụọnụ n'ụzọ ka mmadụ gafee, asịsị tụelu onye a vootu. Jizọs bịa ọgwa reverend fada na Buhari ya abụ prezident, na Obasanjo ga-abụ prezident, na Abacha ga-abụ prezident. Unu na-egbu ndị be anyị, mana gị nwa na-anụ onu mbọsọ ga-abịa saịdị gị ntọ ka m na-ama na-asị gị ọ bịagolu nwaanyị akịta o si etie ị ga-abụ ozikwa nsogbu. Chọọchị agbanago, Jizọs gbaa, Virgin Maria gbaa, ma Holy Spirit narie. Kedu ndị bu ya geda ndị Igbo love themselves? Ebujego n'ihe n'ọgwụ machine adịghọ mma, okwosi etigo ọnwụ ka ọ na ha anwụ kịta. Machine arụghọlụ this week, before this weekend ga efu ya RIP. Ma na-emegide ndị Igbo mele ha sef na ha nwụọ ọnwụ, asị gị na mkpụrụ obi ya nawaga ebe dị mma na ihe na-emebe anyị everyday. Mmadụ ọ na-enwe tata na Niger State. Ọ bụrụ na unu na-efo na my page Mathias Ezeaku Gospel of Truth, ana m ashie enye ebe a ka unu mepee anya
n'ihe a bụ oge ndị ọnụ lụrụ n'okwu ga-abụ ha pụtakwuo ogwu gọọmenti ama mgba ha egbe ga-apụta nyere anyị aka ha worizi na anyị ha na-abịa India hia na-etiriti onwe ha ha na-aga US na-etiriti onwe ha ha na-aga UK na-etiriti onwe ha ha bịazi agwa anyị na Jizọs na-agwọ ya. Jizọs ada agwụ isi ọwụwa ọga iyi alụ jee ụlọ ọgwụ. Anyị na-idere ezigbo ụlọ ọgwụ. Nwere ihe gbasara Jizọs na ịgwọ ọya. O nwere ihe gbasara Jizọs na ịgwọ ọya ma na Europe wetara gị ụka ma na Israel enwere bụla onye Israel na-aya alụ akpọrọ ya jewere pastọ. They go to hospital. Enwere Jizọs na-elu ufe ụlọ ịlụsi ụlọ ọgụ ịkpọ kapịnta ka ọ kọọ ya gbamgbam mmiri amabịa ekele ọrụ eke. Kọmentị na-edeba ide ihe agbawa Jizọs ka ọ bịa dee nya. He will not write it. It is meant for you to write a comment. Jizọs ada agwọ ya ọbụna o ihe ndị chọọchị na-egwu unu bụ wayo ma TB Joshua o ma Mbaka o ma ihe niile ifulu 419 enwe onye be nna gị dala ngwụlọ ha mere ọgaba iche. Chineke okike abịa masị na mbọsa ya akpọpụta ofu onye ma kwụsị ozi ọma. Mmadụ mepe ọnụ na Igbo sị gị na doctors na nurses enwere ihe a na-alụ. Are you kidding me? Na Jizọs agwọrọ ya ka edizi onye na-agwọ ndị Muslim. Mana obodo a kịta na ha 99% of them bụ Hindi. America na-abịa ebe etiriti onwe ha. Europe na-abịa ebe etiriti. Many country in the world na-abịa ihe etiriti onwe ha nụ. Ndị Saudi Arabia na-amahụ Jizọs kedu onye na-agwọzi ha? Ha nwere one of the best hospital. Dubai inunugo na Dubai citizen na-ayi alụ jebe America. Inunugo na Dubai politician na-ayi alụ jebe another country. Cambodia here. Pakistan here, Vietnam here. It's a shame to every nation, to every politician in the world that a politician a guy at another country. Always shame to them. Man, our boo yawa alo London. Nda wetele go cow, wetele Jesus. Eba Jesus enwolo. Ofulu ugwu onya mo ya hu. Ofulu ugwu oteshi de ben na mo ya hu. Ofulu ugwu dị n'anya, ofulu ugwu dị n'ọka Igbo ga-anwụ. Ọ bụrụ na Europe ko ye je nwo kedu ọ na-anwụ ụlọ gị fọ. Kedu ihe mere iji ụgwọ ndị be anyị buru Jizọs budo n'ilu unu na-anwụ na accident unu enwere ụzọ problem unu si gị na Jizọs ga-egbu ya. Kedu obodo go to Google. I know in the world of research go and research ma nwere obodo pụtanye testimony si na Jizọs bụ ihe developụrụ ha na Jizọs gboro mkpa na Jizọs kwụsịrị accident na be ha. Ndị Igbo na-esusugharị ịpụta na street a na-eme mkpọtụ ịbịa n'ọfịs anyị ha na-anwụ every day by day. Ụmụaka egosi agwọ ha ma nweta ọrụ asị ya na Jizọs na-enye ọrụ. Jizọs ọ na-enye ọrụ na China, ọ na-enye ọrụ na Indonesia, o nyere ọrụ na Cambodia, o nyere ọrụ na Vietnam. Kedu ndị ụka ji ekpuchiri gọọmenti anyị? Ihe niile na-abịa ihe kwesịrị ka anyị mata mgbe anyị pere mpe. Ọ baghị brain na ndị ga-enye anyị ego bụ gọọmenti. Ha create well anyị industry. Na ọ bụ na enwe ebe a na-alụ stringe ebe a na-alụ bọtị na akwa ahị na-alụ na o nyere more than 500,000 people ọrụ here na New Delhi na Mumbai na so many country here. Ndị be anyị vụrụ Bible na-agụ na Jizọs kwuo gịnị? Ị nwere ọkụ ị nweghị ụzọ. Ofu ebe a trailer na-aga jee India here. Onye ọbụla nọ na India here ifunu gebe trailer bụ fuel na-aga in daytime. Ifunu gebe trailer bụ mmanya na-aga in daytime. Obodo a bandori ya, Europe bandori ya, Israel ebe nwa gwa na Jesus si pụta bandori ya. Your contraband here. Okay, ndị ụka gwa na ino onya nwa mere trailer ji egbuola ya egburu more than ihe niile trailer gburu ihe niile nọ na bus start na Niger State. Today ihe niile nọ na bus onwere nke pụta anụ ma ụmụ nwoke ife atọ gbọrọcha aka ma ndị ụkwụ ha gbajiri agba. Today gaa na my page ka ife gwanụ na anyị onwe onye nọ na Nigeria ma ihe a na-ekwuo na-emebere travel. Enweghị onye nọ na Nigeria na-emebere travel ma ihe a na-ekwu na big truck ada agba in daytime na abroad. Enweghị ọsọ ihe ama na Jizọs ga-ekpuchi ya na ha ma anwụ. Enweghị onye nọ na Nigeria keta nọ Lagos anụnụ nọ Ọnịcha ihe ya na-akpọ m kịta bụ Antichrist. Ndị nzuzu echini na-abịa na-ebu agwa n'ọfịs bụ ndị Igbo ụmụnne m na-anwụ everyday na ọfịs anyị na-eti mkpu na-efu na-efe na ntị. Ndị ụnụ na-afụkwa agwa ndị agụchatara emebere program.
ndị agụchatara mebe program ndị be anyị ka anyị nye n'ụlọ nwaanyị aka na anyị nwanwe be anyị onye ebe ka ịbụ onye Igbo ka anyị dozienụ na Igbo be anyị nụnụ asị na Jizọs ga-edozi ya na ọ bụ na Jizọs echeghị obodo na onye nche na-eche n'efe onye gwa gị who told you so not na Bible which Bible book akwụkwọ mmadụ dere ọ dịbara mgbe ị ga-emepe anya fụ na ọwa yo ka Europe gburu gị ebee ka Bible ahụ nọ before ha slave our forefathers ha edebere Bible then mana ha gwa na Jizọs nwụ 2000 years ago mana ha bịa tọọ ndị be anyị chain ndị Anglican ka na-eyi na akwa ndị nne ọ na-abịa mfụ ndị Anglican chọọchị ebe ha mara pa ndị nne ifu chain ahụ ha tụrụ ndị be anyị mgbe ochie ka esekwa na akwa ha na-eyi ifu na chain a ka dị with us aka na-atụ anyị chain a ha wee slave chain ndị be anyị wee fụ na ya etetewego n'ụlọ wee weta chọọchị si ga ma agụlụ asaịda gị tọọ nọ mana onye ebe anyị cross line bandịrị na Europe anwụrụ onye a tinye na prison onye Igbo cross bandịrị na Europe anwụrụ ya na-egodo ihe nwụ na mmiri 4 days ago na a na-eme ka ejewe obodo agwa gị na enigwe ka mma na-ema nwatakịrị amụrụ ọfụrụ oso wee nwụọ na mmiri ihe niile abụ ndị Igbo 99% of ihe niile abụ ụmụ Igbo n'Igbo ka anyị nyere nna onwe anyị aka nụ ịbịa na Igbo egota more than 10,000 churches gịnị bụ more than 500,000 churches no free school churches enwere ka esi akpọkọta onwe ha ọnụ ka a gbaa mbọ ka ụmụ nwaanyị anyị gụchara akwụkwọ ya esi nweta ọrụ ụmụ nwoke anyị ga-esi nweta ọrụ nụọ nwaanyị n'oge nụọ di n'oge yara ịdị na-ejegharị onye gụchara akwụkwọ na-enweta ọrụ ka ị na-ene ka o jee nụọ nwaanyị ụna na-awori anyị na Jizọs kwuru na-akpọ Matu ụna ewere ya na-akpara ego the whole 5 states nọ na Igbo na enwere hospital enwere machine ga-eme scan otu a New Delhi nọ asị na-eje ụlọ ọgwụ niile nọ na New Delhi na-enwetara machine a ga-eji mee scan werekwe kọntra anyị nọ jụọ onwe gị ajụjụ na-ewere afọ Jizọs ndị be anyị nwere faith nwụrụ anwụ faith anaghị awụ ọkụ na Jizọs na-agwọ ya onye ka ọ gwogolo na-enye fake testimony unu ewere afọ Jizọs na-egbu ndị Igbo na-ere olive oil kedu iji zere ere olive oil ele ebe Jizọs na-agwọ ya why must you import olive oil tie gain na eresi ya mmadụ onye ọya nara ego tie n'akpa were ya jee mee turn up tụọ another one kedu unu ji egbu ndị aka amụwakwa chọọchị ọkụ n'ala Igbo a ga-ebidokwa ma ụlọ ụka niile nọ ịfụfọta n'ala Igbo akụgbuo ya tinye ya na dosbin a ga-amụwa ndị egbugo ndị be anyị anọ m na the position ndị egbugo ndị be anyị I was a victim aka m ga-eje ụka aka m ga-eme ihe ahịa roof gọmụnụ ụka na-abụ ihe ndị ụka na-egbu bụ owu asị jụọ ndị medical doctor ihe na-agwa gị ndị egbugo ndị be anyị nọ ekwubere ndị nwa ụmụ nwaanyị nwere cancer of the breast anya da aga side aha aga nke ha dị egwedo anyị tinye aka ekwubere ndị ụmụ nwaanyị anyị bụ afọ ime for more than 10 years kịta enwere afọ ime ụmụ nwaanyị na-ebu na anọ ha n'azụ ihe eji amụ nwa na Bible almost 2.something million to 3 million ndị nọ n'ọfịs anyị kịta na bugoro afọ ime nwa nọkwa ha n'afọ mana nwa na nọ n'ugwu akarị mmadụ 11 bụ the case akpagharị for more than 10 years Catholic Church eju Anglican eju nwere mbọsị ya akpọpụta ndị a ga-emere ha donation ka a gbaa anụ mbọ ka echikọ Anglican Church na Catholic niile nọ n'ala Igbo ka ebikọ n'aka ọnụ rụọ n'ụlọ ụka rụọ n'ụlọ ọgwụ ụna na-alụ ụlọ ụka Catholic rụọ ebe a isi ebe a pụ efe ebe Anglican jee chee ga ebe niile ifo Catholic Church bifo ị gaa one poll ị ga-afọ Anglican ha na-eme competition Catholic Church ji maka ya go fọdụ ka na bụ demonic enyanụ wee lụọ ụlọ ka maka na Anglican lụọ chọọchị dị a na-azọ kọstọma ihe ọbụla na-abịa nyere anyị aka na n'Igbo ya pụọ ọnụ ndị be anyị ju na nga na China ju na nga na Cambodia ju na nga na India na agwa anyị na thank God for obodo oyibo m bịara unu agwa anyị na Jizọs mere ka mmadụ bi India gadịba na street mana ọ gaghị eme onye India ka ọ bịa rụwa gadịba na street na Nigeria mana ọ ga-eme onye India onye afụrụ nwa be anyị na-atakụrụ onye India na Shoprite na Bini Jizọs ga-eme onye India ọ bịa be anyị were sekuriti chebi ya nche mana onye be anyị bịa ebe a polisi enwere ya tụọ ya nga ihe ga Jizọs na-alụ ụlọ anyị na Nigeria Jizọs na-eme ndị be anyị ka ya jewe Dubai ụlọ Dubai akwụ ya mee spy a na-agụrụ ya 12,000 every day ọ nọ ya 2 years onwe ka polisi si jide ya agbakọrọ ya 12,000 times 2 years times 700 and something days ime ego ọ pịa ya na fonu gị 12,000 naira times 700 and something days make 2 years ihe a ka onye be anyị ga-akwụ bụ na o ji hodemon atụọ ya nga ọ savụọ ya n'ime prison for 10-12 years before nata anyị Igbo
ndị ụka unu pụọ na unu egbuga anyị o. enwere ebe ọ na anyị che niile were obi tinye ebe unu nọ jikọ n'obi anyị ọnụ gwa na anyị eziokwu, gwa anyị ka ụwa si arụ ọrụ. Unu na-eji agụ akwụkwọ na Germany, unu na-eji agụ akwụkwọ na unu gosie ihe a niile pụta unu atụwala anyị asị na Matu jere be Zekaraya kedụ gbasara anyị na Matu ọ bụ ọkaigwe. Anyị na-agwa gị n'ụzọ ọkaigwe adịghị mma. Kedu ka ga-esi dozie ụzọ ọkaigwe plan anya planị ka e nwee taịm nnukwu moto na obere moto ga-esi na-aga, ka onye bụ fuel na onye bụ famili ghara igide na-aga at the same time. Kedu ndị ga-arịọ gọọmenti? Kedu ka unu ga-esi were pozishọn unu ayọ ọnụ gọọmenti ka eme anyanụ? Ọ bụ na ha ekwelo anyị emewe protest maka ya nwa enweghị ka ndị fada na ndị bishọp niile nọ n'Imo steeti ga-esi pụta jewe na gọọmenti haus Rochas Okorocha ma Hope Uzodimma agwa ndị amị ha gbawa bishọp ọkaigwe, ha gbagbuo bishọp ọkaigwe, ha gbagbuo reverend fada nọ with uniform, ha gbagbuo ndị pastọ. Ndị Igbo egoro private jet goeche ndị Yoruba na ha na-aka ụka. Enweghị onye Yoruba nwee one plot of land n'ala Igbo, mana ndị Igbo na-akwụ tithe every day na chọọchị ndị Yoruba. Enweghị onye Yoruba gotere one plot n'ala Igbo rụọ ya indọstrị pure water ka onye Igbo nweta ọrụ rute ego. Mba, ndị Igbo na-eji ụka ndị Yoruba every day ji atụ ego. Chukwu okike abịa masị na mbọsị ga-akwụsị ozi ọma bụ enwe pastọ gị niile ama Apọstụl Suleman ihe niile na-eme mirakụl, enwe ha ncha niile onye vileji unu si na ya gbulisi wee jee ekpere ha wee fụba ụzọ otu ha si eme ya na adoration, otu ha si eme ya na ministry, na ọ bụ na enwego mbọsị ga-agbapụtara m onye ama kwụsị ozi ọma unu na-egbu ndị be anyị. Kedu unu ji egbu ndị be anyị? Kedu unu ji egburu ndị be anyị? Ndị be anyị eju na nga everywhere in the world. Onye Igbo ga-arụ ọrụ na kọmpini Maazị Okeke nwanne ya nwoke, nwanne gị nwoke otu ịnọsị nọ kịta ịnọsị ntagidere afọ wee rụọ indọstrị ebe a na-alụ moto wee mee onye Igbo employ. Onye Igbo eji elute ego na nke ịnọsị Sọnde were taịtị je nye onye Yoruba. Onye Yoruba agwụ ya na onye na-egbu ya Maazị Okafọ, mana onye Yoruba ahụ egotere one plot na be nna gị ruke na indọstrị pure water ka o wee mmadụ na-abụ ma ịtọ n'ọrụ ka ha pụọ na street ka ha kwụsị ime aka aba n'ọpụ iwe. Ka ndị polisi na-agbagburu anyị ụmụ na everyday na ha na-eme na ha na-ezu ochi na ha na-eme picking pocket. Inyere ha ọrụ ha mewe picking pocket, inyere ha ọrụ. Did you give them industry? Ụmụ na eju na nga ndị na-agbagbu everyday, ndị na-anwụ na moto accident na-efe na ye student onye ụga nwụrụ na moto accident nwanne nya. Kedu ihe gburu ya carelessly? Ọkwa mụ na gị n'obodo New Delhi India, kedu ugboro ne ka accident megodo here since January mbịa here? Kedu ebe ịfụrụ a na-eti gbata ọkwa anyị chenụ na Facebook? Eho 5 steeti nọ n'ala Igbo unu mana ọ bụrụ ihe anyị na-ekwukịta ka gọvanọ si na-ege ego na ha ga-ebupụ jee rụọ ụlọ na Canada, jee gwuo mmiri na Dubai. Obodo politishan dosi ndị ụka wee gwa anyị na Jizọs ga-edozi be anyị wee jee print akwụkwọ bifo nnata oriri na eye 2000 eje print akwụkwọ na ikpebe ekpere maka Naijiria nọ na nsogbu. Ndị ụkụ na-emega arụ. Ekwukwe m okwu ọzọ, ihe bụ amụma ọzọ ka m na-ebu unu. Mgbe agitation ihe ụka ga-ebido, ọ ga-aka Biafra agitation dị hot, because ndị Igbo nwere their own culture, their own religion. Onye ya na nwanne ya before ebute chọọchị na Jizọs na Christianity. Mgbe a ga-ebido mepe ndị be anya gwa ha na onwebụla onye dara ngwụrọ n'ala Igbo Jizọs mere ọ gaa ije. Enwebe onye kpụrụ isi Jizọs mere ọfụba ụzọ n'ala Igbo. Enwebe onye nwere kansa, enwebe onye nwere fibroid, enwebe onye nwere tumor Jizọs mere ọ disappear. Anyị mepee mbọsị a ga-ebido ya, mbọsị Chukwu okike abịa ga-ewepụta onye ga-ebido ya n'ala Igbo. Ebido agitation a n'ala Igbo, ọ ga-aka nke Biafra dị deadly. Ife ya na-agwa unu maka unu ekpugidega anyị isi kporo anyị isi. Agadi nwaanyị ife ihe o nwere si ya jee ele ihe o nwere wee bịa nye Jizọs na David si na ọ ga-enye Chineke. Kedu ihe Chineke ji anyị ụgwọ? Ndị nna nna anyị agwaghị na Chukwu ji anyị ụgwọ, agwaghị na anyị na Chineke na-esi okwu. Ndị Igbo na-azụ ome ka nna ya, anyị na-eme ka Chukwu okike abịa ma bịara n'ụdị anyị mụrụ anyị nwa mụrụ anyị gaba. Anyị bata ndị nna nna anyị bata ebe ọfịa dị ewere aka mee ya ọ bụrụ ụnọ ha rụọ ụnọ rụọ ya ebe obibi. Mụ na gị ga-atinyezi ebe ahụ ọkụ taata ya kpọwa Jizọs ka ọ bịa mee nyanụ.
na ụmụnna anyị ka a na-agwa gị na ihe chọrọ ime test ata kalị mmadụ 30 asị m 30 mmadụ 1000 because ihe niile a bụ na-efu Enugu a ka refine ha ncha ma ndị Owere ma ndị Aba ma ndị Ụmụahịa ma ndị Ebonyi steeti ma ndị Enugu ihe niile a bụ na that teaching hospital Enugu ka refine onye ọbụla the machine anaghị arụ ọrụ. Ụmụ Igbo be anya na mmadụ one ga-anwụ taa n'ime ha mmadụ one ga-anwụ taa n'ime ha. My brother, my sister, otu a esi ama posta ụmụnne m na gị na be anyị, otu a ga-esi ama posta na Germany, otu a ga-esi ama posta na Mumbai, otu a ga-esi ama posta na New Delhi, esi otu a ama posta na London. 32 years 45 years kedụzi ndị ga-edevelop be anyị nọ ịnọsa tata be anyị dị otu anyị nwụọ, kedu uru ị nwere n'ịbịa n'ụwa, kedu gain ị nwere? Itinye any impact to support God for the creation of the world. Ịma na aka ka ịbịazi inyere Chineke, aka ka ịbịazi support, create another something to support nke okegoleke. Ịma na ihe ndị ọcha na-eme na aka ka Chukwu ka ndị ọcha na-enyeziri Chineke na ọbụrụ Chineke na-enyeziri efe aka. The world is helping God to appreciate him na nke ọlụgworo. God bụ anyị nwa, mụ na gị bụ God. Nke mbụ ahụ bịara na alụgo nke a rụọ enigwe, rụọ ụwa, rụọ ana, rụọ mmiri, oro na fonu mụ na gị ya arụ, oro n'ụzọ be anyị mụ na gị ya arụ, oro na electricity mụ na gị ya arụ na be anyị akpọwakwa God. Mmadụ elide chọọchị agawa na transfọma jee ekpewe ekpere n'oseti aka n'isi transfọma ka Naijiria ka ọkụ bịa n'ogbe ha. Ihe ka ụmụaka be anyị ka na-akụziri ụmụaka be anyị. Onye gụsị akwụkwọ final year student up to one accident agwụ ya ewere afọ Jizọs gwu ya na asị na-egbughị ya na mmụọ. Ife onye dị ndụ isi ya na onye ya dị ọkwa ndụ na mmụọ. Ndị be anyị na-ekọ mmụọ enwenebere onye fụrụ mmụọ na be anyị, enwenebere onye fụrụ Holy Spirit na be anyị, enwenebere onye chọrọ ije golo akwa jegolo ya spirit, enwenebere onye chọrọ onye nkụzi je kpọọ Holy Spirit okuzie. Unu depend na spirit ka ọ bịa nye elu na aka. Unu afụnugo obodo spirit develop ndị isi ojii, black people with religion, ndị isi ojii na-achọrọ inwe uche. Unu na-ekpe ụka ụmụ mpama. Anyị ncheni na anyị bụ ndị mpama, including mụnwa. Apụta everyday Jesus. Kedu ihe Jesus mego na Igbo? Chukwu okike abịa masị ngwa gị, ọ bụrụ na onwe gị ife Jesus dere na Bible bịagoro na mmezu na Igbo, mmele mụ na gị tata anyị pụta, I look more presentable more than the children of Dubai, China, Japan, Korea, Vietnam, Cambodia, Indonesia that don't believe in Jesus, na anaghị eje ụka, na bụlọ Christian state. Ọ bụrụ na enwego ihe Jesus kwuru na Bible mmego na Igbo, mekere mụ na gị na banye look more responsible more than all this country, more than Saudi Arabia. Gwa m ya tata ka m gwiti ozi ọma nke a dị iche. Gwa m ofu ihe Jesus kwuru na Bible bịago na mmezu na Igbo, wofu. Gwa m ofu ihe edere na Bible mezugo na Igbo. Kedu ihe Jesus kwuru mego onu? Kedu enyemaka anyị nwetago na Jesus? Kedu ihe Jesus mekwuru mego na Igbo? Kwuo ofu okwu. Asị na Jesus na ihe adị ndụ, ịdịbụrụ ndụ before weta Bible. Ndị ọcha dị egbuwu gị maka na ịdị ndụ ka ị bụrụ their slave. Wee fụ na itetegonola je wetele gị Bible. Ịjụkwala nwoke ajụjụ, kedu eme na ofu ndị ahụ gburu nne na nna m, rape nne na nna m, tụrụ nne na nna m chain? Kedu eme na ndị ahụ wetelu Bible again? When I had na Bible up na Jesus emego exist 2000 years ago. Hafu ni mepe ga anya je butele gị Bible. Wele Bible generate more than $500 billion from Africa. Wele develop obe ha. Wele look the Bible create more than 500 million job opportunities na be ha. Wele na akwụ ndị be ha ụgwọ ọnwa salary. Onye isi ojii je golo Bible. O mepe Matthew chapter 5 we fight poverty. If na black people, if na ndị ọcha egbuga anyị na enwe ezi uche. Na topu ụdọ Jesus na Christianity bụ ụdọ, religion bụ ụdọ, topu ụdọ religion nwere onwe gị. The sound focus on things of this earth ifụrụ. Kedu ọnụ na-akọ eriri na Nigeria?
asị na Jizọs bụ God gị. Kedu ebe Jizọs si bụrụ God gị? Gị na Jizọs eji afịa, and you are prone to ị nwere ike ịnwụ echi maka na ịbụ onye Naijiria ebe ọ bụ na ịfụrụ onwe gị. Polisi na-akụgbu ndị be anyị ebe onye ifụ na-alụ ọda ya ejide ya kụgbuo onye. Enwere nke Imo steeti akụgburu mbọsị a. Ịnọ na Naijiria ndị nwere accident tatarụ mmadụ 20 ije nye testimony na omeloge nwa na Jizọs mee na omeloge nwa dị nsusu. Ọ bụ na ebe ahụ nwụọ enweghị ihe jikọrọ anyị na Jizọs. Ka anyị dozie ebe anyị, ka anyị dozie na be anyị, na be anyị bụ be anyị. Jizọs bụ Jizọs Europe adịghị eche Jizọs ka o dozie ebe ha. Jizọs enye gị ndụ ịdịbụlọ ndụ bife weta ya akọ Jizọs. Kedu onye gwa gị na Jizọs nye gị ndụ? Kedu onye gwa gị na Jizọs nye gị ndụ? Kedu onye gwa gị na Jizọs nye gị ndụ? Ndị isi ojii onye nye Buhari ndụ, onye nye ndị Hausa ndụ, ndị Muslim onye nyezi ha ndụ. Kedu ka mmadụ ya esi kọọlụ gị ihe ụwa karịrị onye ọbụla o jede ya n'akwụkwọ? Enwenugo obodo pụtasị na Chineke gwe. Kedu ebe Chukwu pụtagoro gwaba mmadụ ya debe ihe n'akwụkwọ? Kedu ihe na-eme unu? Kedu ihe na-eme unu with Jizọs na Nigeria? Unu afụ na ihe ada arụ ọrụ. It's not working. It's not working. How many years ka ede kedu obere oge mụ na ga-alapụ ụwa anyị afọ Jizọs nwa otu ha bụrụ ezi asị gị na eluigwe ka ihe eje eluigwe nke one na ndị nna nna gị jere ọkụ mmụọ. Are you insane? Are you stupid? Anụmanụ ọ dị ndụ, nkịta ọ dị ndụ, agwọ na-atagbu gị ọ dị ndụ. Kedu ihe ji gị chọbụ onye ji gị ndụ ọwọ sebe? O nwere mbọsị ndụ gị pụta aka ọtọ o ji gị lụwa ihe ị na-alụ ikwesị idozi be gị. Agwọ na-atagbu gị n'ime ihe ọ dị ndụ, abị ya bụ nweta gị ọgba gị ọ na ọ dị ndụ. Ụkwụ osisi a dị na be nna gị ọ dị ndụ na-eku ume. O ji gị lụwa ihe ikwesị ịlụ na nwa ji gị lụ n'ọgwụ na onye Jizọs nyere gị ndụ ka ọ bịa nye gị n'ọgwụ na ọ na-agwọ ya. Onye gwa gị na Jizọs nye gị ndụ mpaga atụgharị ime gị aga amụ gị. Your father atụgharị ime. God bụ our ancestors. God bịa n'ụdị anyị nwa. God bụ mmadụ, ọ bịa n'ụdị mmadụ mụrụzi anyị nwa na-aga. Anyị nwa bụzi God of this generation, this era. We are the God of this era to make everything happen, to pregnant woman, to put to bed, to develop this world, to build everything we want to build every bridge in the sea. Ndị isi ojii a na-ezuzugharị nzuzu na na-ele to death. Unu enwere ụlọ ọgwụ, unu enwere ọkụ. Ihe la da-emedi unu, ihe la da-emedi gị n'ibi n'obodo enweghị ọkụ. Since nọ na New Delhi here unu go sound generator. Ebee ka ị pụtara n'ebe GN na-asụ kpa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 kp
Generator of Nasri India, but I see no original one. India, they make more than 500 million naira from generator selling to Nigeria, but they are not using it. China, they make more than $100 million every month in Nigeria. They get with it in me house and buy. Now they make generator import, but Chinese are not using generator. In our buy with the battery low. Kede sina koeri ederege Bible no kedo nya derege Bible ah why na na ge de lolo gia onye nyere gi ndo bo nne gi mụrụ gi gba gi mmiri nye gi akam nya ma me ne de ndo cho wepu gi mgbe no na afọ gi nwa na eme abortion kedu emezi na Jesus emere ka yari ma abortion. Power has been given to man. Madu chota to gbuo gi gi nwa bo si na chis ben madu ji ndo gi taa madu chota to be gi si nwa. Oto a Nigeria set go trap on you can die at any time in Nigeria. Muna again I on woman again I set go the trap. I just take and up on obo every day. But say Bologna Kolo Tono Yankonya. Yes, Nigeria be death trap. Man under church brainwash go now Holy Ghost in a chegi, now Jesus in a chegi, God of Mbaka, God of MK, God of adoration, God of TB Joshua, God of Onyanka, God of choosing. Now koeri rubbish. Africa. God. Let's fight for ourselves, my brothers and sisters. Kai no ru no wan yogo. Kai dozie no buy no nwa obodo pụtasị na Jesus dozie fa. Mmadụ pụtara na-enye ga ekpere n'isi Nigeria ka Nigeria dị mma. Kedu e gbasara Jesus na Nigeria? Israel wetele gị church. Ka ndị obodo na-azụsa their capital city. Israel akpọwa ndị ọdịnaka ga-enye ha their capital city. Kpọwa Donald Trump.
Donald Trump wee kunye je ebe ha were their capital city nye ha ha je gbawa Jesus ọgwa ha sị gị na ha mụta Jesus. Europe stage brain gị n'inwe ozi sense transfer agodoro gị 10 million 100 million naira kịta nye gị 100 million tata now isikwa na Jesus nye gị. Yeah, but stage illiterate ka eji Bible stage ka disqualify you in way kim say anything, and that is why we cannot support God on this earth. The whole world is supporting God. Americans are supporting God. Europeans are supporting God, but we are waiting for Jesus end time. Na Nigeria ga na-ekwu end time. When to give one obodo you before get bend China agwa maka end time. Since no India, o nwere ihe na-egosi na end time na-abịa n'India ka na development na-abịa fa na-arụ metro a na-arụrụ ụmụnne ha metro na-adịbụrụ ha alụọ anya nụ so that onye nwere 1000 o ji agba moto ọ baa metro 50 rupee 100 rupee. Pastor gị nye gị stika gwa gị na Jizọs nwere power na ọ na-eche mmadụ kpọ onye amị ọkpọ aga bụ ọkwa na ọ Christian na Muslim ịma na the only language ọ ga-anụ bụ shoot. Kede na-eme unu na ma na Christianity scam na Nigeria. Una na-agbaji ụgwọ every day na Nigeria jegodo orthopedic hospital ihe ni na ihe a na-anwụ olive oil maka na plan na obenna ga plan ke ndị onwe ndị nyegode power ga plan ya. Una abịa were Christianity napụ anyị ike ndị nze na ọzọ na-ekwube eziokwu na Igbo na wa culture. Una emebizi ihe ni na sisi chiweze ọzọ ụka echiweze ọzọ ụka fight waze na wa right no way ma arụ nsị debe anyị na-atụcha ụjọ ga-abọbụ na iduru politician jee nwụọ iyi na ofe alụsị ọ gaghị emesi up because no ihe nna nna anyị ihe abụọ dị mbe ndị obodo ọbụla nwere ihe ha ji chere onwe ha na-atinye ha ụjọ n'ime. Arụnsị niile unu emebisie ni akụrisie mụọ ma ọkụ na Jizọs nọ final unu weregwe Baịbụl a duo ofu onye n'iyi onye ahụ ejidego niile dị na steeti a bukọrọ na ofu ya ọkwa nke onye ahụ ji Baịbụl zuru ego negodo ndụ niile nna azọ na this foundation negodo ihe na-eme operation every day by day ihe na agwụ ya na anwụ bụ ịchọghị ịtụgharị mmụọ ọgụ blame kene pastor gị blame kene your reverend father kedu eme na parish unu unu achọbụrụ ịtụ ego bụ na Mathias Ezeaku with a few people na-efoli ya na Facebook ga na-eji njini na n'ala Igbo kedu ejizi parish ahịa ịtụkọta ego ka arụke n'ụlọ ọgwụ. Fada na-agwa gị na Jizọs na-enye gị ndụ na Jizọs ga-agwọ gị ọya. Nwanne gị nwee kidney failure Jizọs ọ gwọrọ ya ọya ọkwa ọ nwụrụ maka na ị nwere ego transplant. Oge na-abịa mgbe ga-ebido ụmụnwa chọọchị ọkụ n'ala Igbo time you go mark my word mgbe agitation ya ga-ebido ụnụ ụka niile adị n'ala Igbo ga-ebido gbaba ya ọkụ ndị fada je chọọ ihe ya alụ maka na mgbe ha chọpụta na ọrụ adịghị ha egwu eziokwu famara na ọrụ adịrọ kịta maka na na-atụ ụlụfe ego ha chọpụta ihe ndị gụrụsiri akwụkwọ graduate a niile ha na-asị na mama ha ji akara aka yara ịgwa ha na ebe na-arụ zip agwa man India na onye more than 100,000 people ọrụ bọsọ bụ na ebido ọmụwa chọọchị ha ọkụ ha chọpụta na ọrụ adịrọ anyị ha je chụọ ha ya alụ na-ewere chọọchị ka anyị agba ya maazị ihe ị na-etonite na abanye agwa gị na Jizọs na-enye ego na Jizọs na-enye ego ebe ka Jizọs nyere ego kedu obodo gwa gị na Jizọs nyefe ego Europe mụọ nwa tata ha bido taa akwụba nwa ha ụgwọ nwa abaa skuul akwụgwọ ya ụgwọ ọ gụsị akwụkwọ enyi ha ọrụ o nweta ọrụ akwụ enwere alawansi na akpụ ndị enweghị ọrụ ọlọ gọọmenti na-eme ihe niile na China ọlọ gọọmenti na-eme ya na Israel ọlọ gọọmenti na-eme ya na UK ọlọ gọọmenti na-eme ya na America nke ya sị na Jizọs enye anyị ego are you stupid? Kedu Europe ji were afa Jizọs ka ya agbụ tinye onye ọbụla ụjọ n'ime ị na-etonite gaghị ama na akpụ iyi na alụ na-enye ego na onye nwa nyere 98% of Chinese ego fon iji na gị ma na onye nwa na-enye obodo ego taa ya ekpo n'onu ịma na onye nwa na-enye ego akwa afada gị iyi ịma na onye nwa na-enye ndị ego enwe onye eme ka ọ malụ ya na Nigeria na-agwa gị na Jizọs ga-enye gị ego na Jizọs ga-enye gị ego na Jizọs nye gị ego ebe kedu obodo Jizọs nyegolo ego Jizọs nyere Israel ego bụ ihe gọọmenti na-enye obodo ọ bụla Jizọs onwe ya gbasa Jizọs na ego ihe na-enye obodo ego bụ gọọmenti lụọ indọstrị ebe na-alụ pant ahụ na-alụ
Panty one ka igogo this year, gị nwa bụ nwaanyị na-akọ rubbish. Panty one ka igogo this year, your inner wear. Then I company ebe na-alụ panty anyị na India here. Ka efu mmadụ one onyere ọrụ, ọdịnọka, ọdịnomunze, ị nwere ya n'ụmụnya, ọdịna Nkanu, ọdịna Ụzụwan be nna m, ọdịna Nsụka, ị nwere ya n'Obosi, enwe ebe na-alụ panty na Ọkaigwe, ọdịna Owere. Brezi dịka nwaanyị, ị nwere ebe na-alụ Brezi, ị nwere ebe na-arụ ya na Imo steeti na Abia. Ọ ihe ndị a enye gị ego. Ọ bụrụ Jizọs, enwe eji consign Jizọs na ego. Machine eji print ego na Nigeria bụ mmadụ na-arụ ya na India here na China. Kemikal eji arụ ego bụ mmadụ na-eme ya, ụnụ akọ eri na akọ eri. Na Chineke ji ozi anyị ụgwọ. Ihe anyị kwesịrị ime bụ iko and anyị marụkọ Chineke bifo weta Jizọs. Jizọs abụrụ Chineke. Jesus is not God. God is the only one God. Anyị mago na-ekpe eri ya na-aza Chukwu Ebuka Chukwudị. Kedu ndị na-aba Chukwu Ebuka mụ na gị na-aba gosi na anyị bụ Chukwu. Ọ nke Chineke asịrị mefozi ka anyị kwesịrị ịsọpọtụ ya na-emenụ. Chukwu enye gị brain to become a medical doctor. America abụrụ ya, Europe abụrụ ya, gị nwecha ọhịa ebu ya, ịkpọwa Chineke ya bịa gwọ ọgọ ya. Kedu ebe bụ Chineke? Gị nwa bụ Chineke. I can only gwọ ọgọ ya when I become a medical doctor and treat you and diagnose you and know your fault and give you medication. Ọkwa gị nwa bụ mmadụ ka agụ ya agụ bụ select nri chọrọ iri, ọ bụrụ ofe onugbo na agụ gị jee rie ofe onugbo. Because we are the God to make that choice. We are the God to choose it. Una na-akọ eri n'Africa. A whole 5 states ka a galụ tata na n'ụlọ gị ọgụ ka ọ dịrị gị na mma. Ka ndị ga-ekwu okwu anụ karịa Mathias Ezeaku ka ha gwuo olu gị. Iju na-akpa eri chaplet na-akọ eri Kene Maria jupụta na-akọ rubbish n'ọnụ n'Africa ka onye ga-ego. Ọ bụ na just na-ekpe ihe azụ na worship no problem. Ị nwere ike worship akwụkwọ no problem. Mana nke a bụ asị gị na akwụkwọ anyị enye gị ego. Are you kidding me? N'oge ikpe chaplet indicate ka ị nwee ego. A graduate na-enweghị ọrụ. N'idiri industry ebe ya enye ọrụ ka fada na-asị ya gụọ chaplet indicate. Iji ikpe ma chaplet kpebe mana asịsị na gị na chaplet na-enye ego. Chaplet adịghị enye ego. Ife ya enye gị ego na chaplet, enwe ebe na-arụ chaplet a na street gị na be nna gị, ewee gị n'ọrụ dị iburu accountant dị, iburu staff dị, iburu security dị, iburu manager dị. Otu aka chaplet ga-esinye gị ego. Enwe ebe na-arụ Bible na Nigeria, enwe ebe na-arụ Bible na Anambra. Ebe a ka Bible ya esinye gị ego, ịlụwa dị, ị print wa Bible, iburu accountant dị as a graduate, ịlụwa ọrụ dị. Ebe a ka Bible ga-esinye gị ego, ọ bụrụ ego Matthew chapter 5. Matthew chapter 5 adịghị enye ego. Isaiah adịghị enye ego. Asị ihe niile Europe kwuru ebe a bụ asị. Ofu emebeghị na be anyị kama ofu. Anyị enwere ego, enwe onye be anyị ji ego. Ọ ya ha na-eme eri. Lockdown nwa nkịta mmadụ one n'ime ha nwụrụ. Lockdown nwa mmadụ one n'ime ha nwụrụ mana Anambra ndị big man na-agbapụ abroad eje treat onwe. How many of them died? Ihe eji ha ndụ bụ Europe, America, Pakistan si na-alụ ụlọ ha ọgwụ. Kede na akọ Africa bụrụ God n'isi. Many unu kwesịrị ime. Rapụ God ka ọ bịa dee comment. Rapụ God ihe ma iji nzuzu na-esheme onwe gị n'isi n'ịma God. Rapụ ya ka ọ bịa dee comment. Rapụ God ka ọ bịa dee comment ebe a. Jesus can do all things. Allow Jesus to write comment here. Ndị na anyị amalụgo Chukwu na-aza alọ Chukwu. Ụmụ Chukwu dubem, Chukwu bụ eze. Wee na-eme ihe niile practical. Ha jikọ onwe ha ọnụ azụ ofu onye na school. Obodo na-azụ ofu onye na school. Otu Europe si eme ya. Europe na-azụ ụmụ ha free. Tata ị na-agagharị na-ele pịa ụta ka ịkwụ ụgwọ akwụkwọ. Why not mmadụ ibe gị ga-emeli gị ha? Asị gị kpọwa Jizọs na ọ bụ na ọzụ ọ ihe ese m na parish priest anyị. Ka alụsị 4-story building. School. Ngwanụ nye anyị nwa bụ youth empty land ka anyị tụọ ego lụọ 6 classes ka enye ndị ahụ na soje karol ụmụ nwaanyị a dị ime jee karol yọtege jiru skuul a ụmụaka na-erepịa ọta enyere apịa kaadị ha na-agagharị n'ime ahịa na parish ya na alụ skuul alụsịa ya dobia ngalon ka anyị lụta 6 họlụ nkịtị divide ya 6 classes na-agwụ ndị nkụzi 20,000 120 every month na youth ga-emenwu ya ọsị m na onwere ihe nye Jizọs omume na Jizọs imere ndị nke agawa nka na ọ ga-emekwa ụmụaka are you kidding me?
mana ịrapụrụ Jizọs ka ọ bịa tụọ ego dị skuul. Ịkpọrọ Jizọs ka ọ bịa mee plasta. Ịkpọrọ Jizọs ka ọ bịa tie windo. Ihe ndị na-abụrụ mmadụ ga-eme ya. Oruzie ka nke anyị bụ mmadụ ga-emere ụmụnna isi m na Jizọs ga-eme elofia. Mana ịkpọrọ Jizọs ka ọ bịa kụziere gị ABCD. Jizọs adịghị akụzi ABCD. Jizọs adịghị enene mmadụ exam. Jizọs echiri gị fada na mmadụ chiri gị fada. Jizọs arụpụtara akwụ iyi na mmadụ kwarịa ichigara ya telọ kwa ya meshọ saiz gị. Kwa ya nụ ichiri ya yiri na alụ. Mana Jizọs ga-enyezi ya skuul. Na-egodo adoration unu na-eme na Nigeria, na-egodo skuul unu na-arụ ndị adoration ahụ. Ekwesịghị ịlụfọ ụmụ ogbenye. Ma ndị azọgburu azọgbu na adoration nwụọ ma ụmụ nwaanyị dị ime. Alụọ skuul adịna egwa ha dị skuul. Dobie ngala ọnụ. Kedu isi ụka unu na-aka? Si na Jizọs kwuru. Na Jizọs kwuru. Jizọs nke na-ezu oshi na Nigeria. Jizọs eji ezu oshi na Afrịka. Ịfụ Jizọs Nigeria kịta na ọ bụrụ ịmụọ ya ọkụ. Onwe onye pụta na Nigeria sị na onye nwa bụ Jizọs, ị gaghị awụ ya fuel mụọ ya ọkụ. Na the whole power to develop Nigeria dị ya n'ime kama na ya ma ya ji egbu ya nkịtị, ị gaghị amụ ya ọkụ. Ụmụnna anyị nọ na South Africa, na-anwụ na South Africa, na-anwụ na China. Na-ewere gum ogbe na-ego private jet na-akọrọ ha na Jizọs ga-agwọ ha ọya. Mana ụmụaka gị na onye nke mụrụ ekporo je immunization. Kedu iji akpọjeziri nwa gị immunization? Ị ka ịkpọ Jizọs ka o mee immunization. Ịma mmadụ one ga-anwụ, ụmụaka one ga-anwụ na Febụwarị this year. Ọgbụgbọ na ọnyụnyụ ga-egbu. Ịma mmadụ one na-anwụnarị ya iji fight kịta ka anyị nwee hospital. Kedu ihe na-eme unu? Erie unu mugu. Iji obodo oyibo asị gị na miracle. Kedu eme na ọbụghọ miracle onye London ịbịa zụwa mugu obosi, zụwa ahịa na tawa ụmụ ahịa, rewe bread na control Owere, bụrụ gala n'isi gbawa ọsọ na Ebonyi steeti. Jizọs adịghị eme nke ahụ. O deghị onye London ka ọ bịa lụwa ụdọ ọrụ ị na-arụ na London na Nigeria. Jizọs adịghị alụ nke ahụ. Ka ndị ụka ji asọbe were ji afọ Jizọs na-ekpuchiri gọọmenti, na-ekpuchi alụ gọọmenti na-alụ, na-asa izuzu ezuzu. Ụmụnna ya na-anwụ na mmiri. Mmadụ na-enwu na mmiri 3 days ago. How many people nwụ na mmiri 3 days ago? Jụọ onwe gị ajụjụ. How many people nwụ na mmiri? How many people ya anwụ taa? Otu esi kparịa the whole 5 states. Enweghị ebe enwe machine a ga-eji mee ndị cancer scan. Mana enwe auditorium, enwe cathedral everywhere worth of 900 million. The church leader cannot confront government as ndị ga-ekwu okwu gọọmenti anụ. Ndị nna nna anyị wee sị n'iru dike na anyụ ma nkụ. Iru dike na anyụ ma nkụ. Ọ bụ na ndị bishọp na ndị fada na unu bịara idozi be anyị, unu kali gọvanọs, unu kali senators, unu ka ha unu ji kalụ ha dịka bidebe ajewe obodo oyibo. Maka unu nwa nwee millions of people. Unu nwa na control ndị ha na-achụ. Unu kwuo okwu taa na nwere onye unu chọrọ ifu n'iro na Anambra asị na bishọp Katọlik kwuru ya, Anglic ekwuo ya, Pentecostals ekwuo ya, enweghị onye ga-apụta iro na Anambra steeti ma ọ bụ na ukwuo ya maka ọdịmma Anambra. Unu ebodo gọvanọ Anambra ihe niile ka ozu iche na some governors niile unu fụrụ abụrụ ha nwa tinyere onwe ha di ya. Atinyere ha atinye. Governors ahụ unu fụrụ di ya ntinye ka atinyere fa boy ka ha na-agba di ya. Many of them chọrọ ọdịmma unu mana ha ma menwe ya n'ike aka onwe ha. Ego pụta ekegodi ya. Ndị atinyere ya nalụgodi ya share nke fa. Nke fọrọ afọ o tie egwu na bank ya. Mana ọ bụ na pụta n'igwe si n'ọfịs enough ndị fada kpụrụ n'iro nwere onye amị ga-akọ ọka egbe gba ha. Then they will not go for a meeting. Na ndị emepegokwa anya ahụ. Ndị amụrụgokwa anya ahụ. Na ha mere youth ihe akịta bụ na enwere strong people bịa back and the youth. Ọ bụ na ndị a na-eti egwu na Nigeria, those celebrities, akpa mmadụ na mkpọ na phone, akpa vaz na phone, akpa nke na art film na phone. Ọ bụ na ha united onwe ha na this protest as celebrities, create a Facebook platform, unite onwe ha, ha na-apụta ma finom ihe niile na-apụta na-enye update, back at these people up, this rubbish man continue. Ikpụrụ ofu onye n'ime nke bụ protest ebido, ọsọ ga-aba ha ụgwọ, mana ha nche niile anaghị azụ. Ndị na-ene anya agaghị na-azụ abụ, ndị a na-asa anyị na anyị nwụọ tata moto ogbu anyị na anyị nwụrụ maka okwukwe. Pụtazie nụnụ n'ụlọ anyị ọgụ ilu dike na anyụ ma nkọ. Ụmụaka unu na-ata afụfụ, ha na-akpụnụ dadi, akpụnụ papa, akpụnụ fada. Nwa na-elubere 30 years echie gị fada, nwa okenye dị 50 years akpọọ gị fada.
pụtanụ nyele onye a na-akpọ gị fada aka wit eziokwu ka e nidiri. Asọ gị bịa lụọ ụlọ ọgwụ, asọ gị nye anyị ego, pụta bịa gwa eziokwu, confront ndị a ga-enye anyị ihe ndị asịsị na Jizọs ga-eme ya. Enwere obodo ọ bụ Jizọs na-eme ya ọga. Enwere obodo ọ bụ Jizọs na-agọzi mmadụ. Ihe na-agọzi mmadụ bụ gọọmenti. Gọọmenti na-agọzi mmadụ. Ịmụta ụmụaka ịtọ a na-akwụ gị ụgwọ dịka nwaanyị, agọzie gị. Anyị nidiri bụ ego, ngọzi niile na-abụ ego ka anyị nidiri. Ịyọ arụ ego ka ga-eji triti gị. Enwere ihe ọzọ bụ ngọzi ya bụrụ ego ahụ fụrụ anya eji triti mmadụ ji edozi onwe ya dịka mmadụ. Asụ ụmụ nwaanyị anyị kpebe, ha kpebe na gị bụ ahịa ekpele, gị bụ ahịa ekpele gịnị? Kedu ihe abawa problem ka anyị nidiri focus how to treat our fuck up. Ahịa ekpele nke mmụọ ka nke mmadụ. Mmadụ one ga-anwụ kịta nwee dis cancer? Mmadụ one ga-anwụ? Unu ekpuchie graduate anyị isi ha na-agagharị ekpere nke ha yọta enyi ha nwoke ga-eje nye pastọ, ayọta parents ya ga-eje nye pastọ na ha na-achụ ọrụ. Unu agwa ha na Jizọs na-enye ọrụ. Kedu obodo Jizọs na-enye ọrụ? Kedu obodo bụ ọrụ Jizọs inye ọrụ na-abụrụ gọọmenti? Kedu obodo ọrụ? Kpọọlụ m afa. Ị na-awọchị m n'Europe ka ị malụ mmiri jee Europe ọ Jizọs nye gị ọrụ ka ọ n'Europe create gị ọfịs ebe na-alụ ọrụ tata before ebia be ha. Jee history mgbasalụ company na-arụ na America tata ifu na omego over 100 years ago. Some of you na-arụ na company alụgoro na Germany for over 50 years ago. Mgbe amụbelo gị sef ka e create gị the blessing. Ọ na-echego isi Nigeria pụọ je jam ọ the blessing there. Ị nwere ya na be nna gị ya dị na-arụ ọrụ ahụ. Ị nwere ya? Kedu ndị rụrụ ya? Gọọmenti. Ọ bụgodị na private sector, gọọmenti na-enye edozi obodo, people enwe the heart ịrụ industry. Enwe ndị na-awụ ọchịmta nwe 100 million akaụntụ ha ga-eji nwe ya rụọ indọstrị na Nigeria ga-eme mmadụ 50 employ, mana ha ma mmịa maka ọkụ adịrọ. Agbakọ ego na ga-eji gbadezu, gbakọ ego na ya ga-eji kwụọ biilu dị iche iche na-enweghị isi. Ha sị mba, dowegodo ego ha ebe a na-ekiri ya. Unu eme anya ịdị iperibe ire ngwa ahịa sị gị na Jizọs mere ile ahịa, na Jizọs mere ime nka, na Jizọs mere ime nka, Jizọs mere nyụọ ọma mmiri, Jizọs mere nwụọ mmiri, Jizọs mere ime nka, mana ndị polisi nweta ga-agba gị ka nchi. Jizọs ama njide egbe ka ọ yara ikwu okwu. Ndị a niile na-agbagbu ebe ka Jizọs na-egbu ha. Fulani abịa na be nna gị, bịa n'ụzọ wen local gọọmenti gbuo mmadụ 140 something. Ha nche niile nwegbodo Baịbụl, ha nche nwegbodo chaplet. Enwere nke Jizọs kpuchiri ka a yara igbu. Ma nwaanyị mụrụ nwa ka kụ nwa ya bata n'ọgwụ, ọbara nwaanyị na-asọ. Ịgwa ndị mmadụ na uche echi gwụgwane ha na ha enweghị sekuriti, na ha enwere ọkụ, ha enwere kamera. Eziokwu ndị aka kwesịrị ịgwa ndị be anyị. Na-ejizi n'ụka were ndị be anyị na ndị Fulani bịa succeed n'ụzọ ụwa bụ na ụzọ ụwa na-enwere steady light, nwee kamera na their street, nwee man trade as security. Ofu ihe mere kịta na menyu instances ihe niile na-egwu na ife mee na Nigeria Boko Haram na-agba ndị chọọchị ọkụ. Ofu Nigeria Jizọs bụ ọ bụ na Jizọs echeghị obodo na onye nche na-eche n'efu ka ndị Boko Haram kidnapụrụ onye isi Jizọs ga bụ Reverend Lawa, gbuo ya ka ọkụkọ na January this year, dobie na detention for over 3 months. Religion leaders, ndị bishop na ndị pastor niile enwe power, enwezikwa onye jere onye otu ha. Onye otu ha ka e kidnapụrụ Apostle Suleiman si na no mere manhood ndị kidnapper anwụọ. Okpe nwere ekpere ka onye otu ya nya na ya nọ n'ofu association ka Boko Haram release. Ma onye Jizọs ma mba ka Jizọs na-egosi onye ga-abụ president, o gosiri ego ka a ga-esi release prophet unu. Ma TB Joshua na-eme miracle, o gosiri oge ka Jizọs ga-esi ma Jeremiah omota ọfụfọ yi ka ọ nke wọrị ya na-eji ka ihe da. O gosiri ka a ga-esi mee ihe niile a na-ezu na ochi na-agba private jet. Enwe nke Jizọs gosi ga-erelease nwoke for over 3 months. Ndị a bụ ndị signere, ndị nọ na association, ndị gọọmenti nyere certificate to protect their religion. Na ọ bụ na emegide anyị, onwe group na-emegide anyị pụta for protest, anyị demand that for security, for protection. Ewe kidnap Reverend Lawa, the whole father niile ihe niile na-eme miracle, ma ndị na-ebunite mmadụ atọ ya n'elu oche. Enwezi onye nwere ike feje na-ekwe ndị Boko Haram 300 million. Mgbe aka ha ma na ego ga-solve the problem. Of course Jesus is no longer Jesus that will solve the problem. Is not money. Ha chọwa ransom. Eje na-ekwe Boko Haram 300 million.
ndị Boko Haram si na ha chọrọ ego na ha ga-egbu ya no iwu ndị ụka zuo ya instead of shut Nigeria down in protest that time. Mbaka na-elid ndị Enugu, ọkụ na-ere lead when ndị Nsụka, ndị nka juru na Ọnịcha lead when ndị Ọnịcha, ebe niile na-ada yala CNN na-ebu ya. Donald Trump abịa sị kedu ihe na-eme, agwa ya na-kidnap his fellow Christian na Nigeria, o sendela his soldiers otu o si wee mere ndị Israel. O meela ihe o mere ndị Israel ebe a gwaghị na Jizọs zipụta kpọbara Donald Trump last year or last 2 years gwa ya na enwere obodo na-anụsa ọgụ na capital city Jerusalem. Donald Trump as the world president wee jebe agwa obodo a n'ụnụ bịa ebe ọzọ na ha na Israel ga-anọ n'elu gba ụnụ ka nchi. Obodo ha agbafelu ndị pastọ ezuo datin ha ezuo ya otu ha si gbafusie na during coronavirus. Enwe ya ncha ji eme ka erelize Reverend egbuo ya. Ofu ebe ahụ ka kidnap American citizen last 3 weeks. Ofu ndị agburu your own Jesus representative na Nigeria kidnap American citizens. Ndị embassy, American embassy were contact their president where they kidnap one of their staff. Donald Trump will send 7 soldiers to Sambisa forest. As a normal donor, 7 soldiers ka gwa nke mere gị n'anya 3 weeks ago. Ndị isi ojii ndị iberibe na-achọrọ inyere onwe fa aka. America will send 7 soldiers, however, fellow Batana Sambisa forest with the fastest fighting jet in the world, as long in America, in the world. Mado lolo. Mado doko onumba la na se lolo. Mado deka Collins Rock lolo. Mado deka munga be jofeze akololo. Agwam no Jesus ya alunkem. Edena ya education. Ida fight ka nwe good school. Mmiri na amu ma aka bulu he stove na eje anu ana. Ida gbambo dịka fada dịka pastor ka ụmụaka nwee ezigbo school. Ị na-agwa ha na Jesus na ọ bụ na Jesus emere na nwe ya emie. Ofu Sambisa forest ka mmadụ 7 ji rescue their own child 3 weeks ago. Fu ebe ha na ogbu kidnap chibon girls tụwasa ihe ime amụwara ha ụmụaka dị. Ofu ebe ka na-esi apụta agba chọọchị ise ọkụ. Ofu ebe ahụ asaghị na ọ bụ uche Chukwu ka kidnap ofu onye American soldier mmadụ 7 were the fastest fighting jet in the world ga be release a bomb ebe a ihe niile na ebe agwụ were bịa ebe a je gụrụ nwanne ha na enye gị sticker agwa gị na sticker na achụkpọ ka Johnson Suleman pụtakwa sị na onye kidnap membia ka o kpere na phone ihe a ji bụrụ nwoke anwụọ. Ihe ahụ ndị nọ na position iyo gọọmenti ka anya anyị security. Kenya is security. No mmadụ na-eche mmadụ. Jesus adịghị eche mmadụ. Ife na-eche mmadụ bụ mmadụ. Enweghị obodo ji stick eche onwe ha. Now Jesus na-echefa. Israel trusts 100% in their soldiers, securities, mmadụ, cameras, light to protect them. You can never see an Israel citizen ka ọ bara transport na-ekpuchi moto n'ọbara Jesus. Gị nwa bụ Israel na-aba transport. Inunu go na mmadụ ba moto na Israel ma ọ na Europe wetara go ka si na ha ekpuchie moto n'ọbara Jesus. Inunu gị ya na ntị. Ma ọ ba metro. Mmadụ ka ekeri ka o chebe mmadụ. Mmadụ bụ ihe na-eche mmadụ. Mmadụ bụ ihe na-ebu mmadụ n'afọ. Buo ya mụọ ya. Mmadụ na-atụwa mmadụ ime. Mmadụ na-enye kụziere mmadụ ABCD ihe na-aba ọlụ dịrị mmadụ. Ndị isi ojii. Ị bụ God. You are God. Bible disqualify gị na ị bụrụ God. Ị bụ God. Ime Okonkwo ịbụ chi nke dị ndụ. Mma nke dị ndụ. Bụrụ mma nke nwụrụ anwụ. Mma ndụ. Onye eji akpọrọ gị mma ndụ. N'asụsụ Igbo mma nke ndụ. Mma nke dị ndụ. Ịbụ onye nke dị ndụ. Ihe duru eze ịbụ chi. You are God to make things happen. Kedu ihe ọzọ ị na-idiri na-abụrụ ihe anyị na-afọ anya. Ndị ụka na-refine gị to spirit. Which spirit? Na nwere ajọ mmụọ na-achụ. Kedu ajọ mmụọ? Nwere onye fụrụ mmụọ. Ị na-achụkwara onwe gị ajụjụ. I was once a victim like you. If you go spirit, atiechi anyị chanyu n'ụjọ n'ime. Ije ereta one night say Jesus eme ka ireta ya. Hey, ndị a na-akwa balo. How can we think about them? Give them education, they will become a lawyer. They will become a medical doctor. One dere wheelbarrow. See now Jesus na-eme ogbenye ọbụrụ ọgaranya. For where government be na-eme ogbenye ọbụrụ ọgaranya in every way in the world. In the world. Na-eme kịta asị ngị na ihe Bible nke na ihe anaghị m agụ ya kịta gị nwe na-agụ na Bible mana ana m agwa gị ihe na-eme na China. Ihe na-eme ogbenye ọbụrụ ọgaranya na China bụ gọọmenti. Ihe mere ogbenye taa ọbụrụ ọgaranya na Germany bụ gọọmenti. Ihe mere nwanne gị nwaanyị a bi UK tata na-akwụ ya ụgwọ na ọ mụtara ụmụ ịtọ bụ gọọmenti.
mana gị nwa chụọ ma ịtọ na Nigeria iri nri bụrụ problem because na gọọmenti gada work inweta obere with pure water ị na-ele fada na pastor analụ gị sị gị bịa nye Jizọs Jizọs Nigeria na-analụ sọsọ ego nnalụ amara m ekere Jizọs Nigeria ka ego gị bịa sow seed gị bịa gwọ tithe bịa buko mas bịa chọrọ Jizọs aja chọrọ Chineke aja Chineke na-eri ego ị chọrọ ịchụrụ Chineke aja rụtarị Chineke ụlọọgwụ Chineke n'idere ụlọọgwụ ebe ọ ga-eje ma ọya ọ need spare tire hospital Chineke bụ gị nwa ịbụ mma nke dị ndụ the living God to make things happen mmadụ chọọ ọtọ ogbuo ihe niile nọ na Nigeria ifeloto America ji 37 soja bịa bụ na Boko Haram kpara ha aka kpam to God by now Nigeria mmiri ka ịdị na-ezo Nigeria na-alụ ọ mmadụ nyere ha command ha jebe ije ahụ ọ bụrụ mmụọ ewere na-egoro private jet ego ofu private jet kịta ozubeghị ịrụta igote machine a 10 machine a na ha chọrọ ihe nwere cancer successes in ihe bịara for this test there karịa mmadụ 1000 mana enweghị ya na gọọmenti hospital ndị ụka da confront gọọmenti gwa ha eziokwu na-asa anyị rapụ na onwere gọọmenti pụrụ imeela anyị na onye Jizọs emeghe ọrụ n'ọbụ obunye ogbenye enu eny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 e na-akọta ụta kedu ndị ga-enye gị ọkụ gọọmenti kedu ndị ga-enye gị ụzọ gọọmenti kedu ndị ga-enye gị long life and prosperity gọọmenti gọọmenti ga-enye gị long life rụọ ọrụ gị free medical care inwe kidney failure ha na-eme gị dialysis free Europe na-eme ya other countries na-eme ya sọsọ na abaghị ka ya bụ inwe kidney failure nwụọ nwaanyị nwee cancer nwụọ nwaanyị nwee fibroid nwere ego ji eme operation nwụọ isi na ị nwere adoration ị na-eme adoration ihe egbu ndị be anyị ịma mmadụ na-anwụ silently onye nwe abịa gwa gị isi ndị nwere fibroid hapụta egobala ha Baịbụl nwaanyị oruru ọba kedu onye nwere fibroid na be nna gị bụ fada ikpechere ekpere fibroid ana kedu nwaanyị na-anụ onu m nkịta nwere fibroid ikpere ekpere jee scan bleeding gị kwesịrị ịdị na-agba 4 days or 3 days mbụ nsọ gị kwesịrị ịdị ihe eji ama onye nwere fibroid bụ na ọ bụ na nsọ gị na-agbabụ 3 or 4 days ọ ga na-agba ebe 10 to 12 days understand i wee jee scan egosi gị na ị nwere fibroid kedu onye nwugoro olive oil kpee ekpere ọna kedu onye ọwụ bịa ebe a gbuo ya kpote the document iji jee scan I will drop this message ndị ọcha were afa Jizọs gbu na-egbu ndị baanyị daily basis ndị baanyị maazị ebe ụlọ gwasị gị na onye Jizọs agwọrọ mana ọ bụrụ na hospital gbaa strike jee mgbe FMC gbaa strike mmadụ one ka ịma nwụrụ dị ya n'ilu anyị ụmụ nwaanyị anyị ji ọpụreshọn ọmụ nwa enweghị onye ga-atọ ha waya asị na dọkịta na nọọsis anọrịa maka na gọọmenti mege nji hụ ụgwọ ọ gọọmenti ji gị ndụ maka na gọọmenti ji hụ ụgwọ ha anaba ụmụ nwaanyị anyị bụ mụrụ nwa with operation abụ eju ha n'afọ nobody to lose the wire unu asị na ọ bụ Christian nke one ndị bishọp anọ dị na steeti hospital akpochie ebe enwere more than 1000 people na-enye gị onyinye na-akwụrụ gị tait n'ebe uke maasị ị na-eri ego ya ha nọ ọnụ ụlọọgwụ akpochi for 2 months and 2 weeks bishọp ikwu ha okwu ị confront gọvanọ ị need the people for protest mana ị ga-abịa gwa m na Moses ji lead protest wee jekwuru Isaiah mee nke kedu nke lead goro kedu protest ụka lead goro ọ bụ na ha adazi mbani ya anyị bịa zọọ ana na Anambra ndị Anglican na Catholic na-azọ ana na Anambra steeti ndị Anglican sekpuru ana na-ekpe Catholic na-ekpe na ha na-azọ bandịrị Anglican na Catholic Church na-azọ bandịrị na-akọ eri na Anambra steeti kpọwa gọvanọ na Anglican enwe ezigbo n'okwu na Anambra na ha na-ekwuzikwa okwu na gọọmenti haus na ọzụkwa ha kwuo okwu si anọrọ ana why na ụmụaka gị na-ere pure water ha need good education ụka niile unu nwere na be anyị unu arụta nwere obere free school for the poor. The whole 5 states nọ na Igbo no free school under our churches in the whole 5 states. No free school, no quality hospital from the church to humanity in Igbo Lang. No Igbo amụma bọsọb na mmadụ ga-asị na onye Igbo bụ amosu Chineke tigbuo ya dade. Bọsọb na pastor ma bishop ma reverend father ga-apụta sị na anyị na-atụ onwe anyị amosu na anyị bụ amosu na onye ka na Jizọs gosiri ya mmụọ niile dị na Igbo mmụọ asaa mmụọ ịsatọ mmụọ eke oye afọ ga-etigbu onye ahụ sie Jizọs na-arụ na Naịjirịa bụ ịfụ ụzọ
ịfụ ụzọ every corner in Nigeria church na broda na afụ ụzọ na-eme advertisement na Facebook mana onye bute ọya ọkpọwa Mathias abụ m eme enwe nke juru na fon m na fon m anyụrụ anyụ ama gospel singer enenenenenenene o bụ kansa ọya dro spiritual ọga ọya bụrụ spiritual something ọya enwere ihe gbasara God na ọya enwere gbasara alụnsị na ọya enwere ihe gbasara chi ọbụla na ọya ndị okwu dere na ọya bụ medication ndị sayensị research ihe bụ ọgwụ nweta ọgwụ ị nwere ihe na-adị emedi gị na Pakistan na China na India alụghị ọgwụ ị gaghị anwụ mkpụrụ ọgwụ when another country na-arụ medication ha na-use ihe na-adị emedi gị. Are you know at your age you don't ashamed of yourself na close obodo ibu neta mkpụrụ ọgwụ tata with ihe sugar mụ na gị na-eri taa anyị anwụwa ka ijiji. You are not ashamed at your age ị na-agụ Bible ị na-agụ akwụkwọ ndị China ji akpala ego na Nigeria wanyị ihe niile gụwalị dị onwe bụrụ nke mmegoro na be nna gị no ị nweta 10,000 si n'ihe amachu kwuru na Bible na omego ị na-akọ eri ọya dị spiritual ọya nwere solution enwe anything like spiritual something in sickness have a solution ndị ọ bụ ọrụ ha ịgwọ ọya bụ medical doctor eme gị test amara ihe na-eme gị enye gị mkpụrụ ọgwụ ịdị mma oyi nweghị gị ji agba kaadị n'ụlọ ọgwụ enwe mere iji achọ ọrụ ebe ọ dị chip analụ gị ego kpọrọ nwa ha jee treat nwa ha na-efe onye pastọ unu na Nigeria wee hire private jet eto one politician bute nwa ya na India here bịa treat nwa ya ụna mana ụdị ha na-eme ụna marketa na private jet unu na-egonye ndị Yoruba ụmụ Igbo ihe na-egonye ndị pastọ Yoruba Adịbeye na Yedekpo ihe anyị na-ebu ụmụ Igbo Adịbeye nwere factory 1000 na-enye nyere people ọrụ na ala Igbo mana o nwere chọọchị na the whole street na ala Igbo Oyedekpo enwere ka ma pure water industry ka onye Igbo ọrụ o nwere the whole churches na the whole villages ọ chọrọ idujego n'igwe mana ọlụọ school nwa gama agụ nwa ya ewu eriri eri mpama aisobu mbụrụ mpama like you Oyedekpo na Adịbeye ha ncha chọrọ iduje gee n'igwe mana ha ncha lụọ school with ego gị onwere ha ncha ụmụ gama agụ nwunye ya ndị eriri eri Adịbeye na Oyedekpo duga eje n'igwe rụọ chọọchị bifo amụọ mụ na gị na ha lụchago chọọchị ha emepego anya ndị Yoruba ifụrụ ndị akamilion isi m na ị na-azọ Biafra na enyi gị na-azọ Biafra onye ala ị na-azọ Biafra ịchọrọ inweta Biafra na-eje chọọchị onye Yoruba ịma ọ na ịbụ onye ala kedu ka Yoruba man ga-esi preachiri gị your freedom ị chọrọ Biafra mana every Sunday kunye eje onye Yoruba preach wele gị Jizọs na Jizọs ga-enye gị ego ihe ga-enye gị ego Biafra ife ga-enye gị long life and prosperity Biafra ife ga-enye gị ezigbo ndụ Biafra ihe ga-enye gị electricity Biafra ihe ga-enye nwa gị good future Biafra ma ọ bụ na onye isi Biafra IPOB Mazi Nnamdi Kanu ma enweta Biafra osi otu o si ekwu ya mebia ka ndị ọcha ebe ọ nọtụ ogu akwụkwọ fụ ka ha si eme ọchụ Biafra ga-eme gị Nigeria felugo onye ọbụla ndị Yoruba buru chọọchị bịara gị New Delhi onye Igbo eje tụkọbara onye Yoruba ego na New Delhi ebo ndị Yoruba buru chọọchị bịara gị na Germany so ihe ọma ndị Yoruba ga-emebi butere ndị Igbo chọọchị ha mana anyị ji ego ndị Igbo nọmba 1 millionaire na the whole Africa go and make inquiry na the whole West Africa ebe nwere the highest millionaire bụ ndị Igbo ama na anyị ji ego abịa na-anara anyị ego na-alụla anyị chọọchị na-anara anyị ego na-atụrụ anyị ego ndị Yoruba dịrị dị inye nwanne ha tit na ọfere na Suleman si na ofe onye gonyere ya private jet o ji kpele onye apụọ abroad mmadụ one na abroad na wọchị m kịta onye apụọ abroad nnọọ New Delhi ka ọ bịara India ka ọ Asia ego wee tipu ofe onye nnọọ wee goro private jet 2.5 billion gonye if not deny ga ego niile ọ na-anakọ ha ego niile ụmụ nwaanyị dị ime je sow seed Wednesday practice Thursday practice night vigil ego tithe and offering chọọchị niile ọrụ isi m na ama destroy chọọchị na bai isi na ama destroy ihe niile na bai everybody go back to your roots Christianity na webe isi jekwuwe Europe ụmụnne gị anyị nwebara our own anyị na-atụ ụjọ gabi swell governor in with it, you will not mess up. Israel or House of Rep with our own way of belief, our own way of worshiping God, they will not mess up. Japan with their own way of belief, they are prospering. Malaysia with their own way of belief, they came down to give one about Jesus. Malaysia. And when they buy Christianity be damage buy, you know.
religion be mebiri by because ndị nze na ọzọ ga confront government ha nọọsụ mmadụ one ka nọ 100 years na be nna gị taa ha na-anwụ 60 je Europe taa onye dị 75 years ka na-anya bicycle a na-akwụ ya pension ị na-eneta agadi nwoke na Europe were ya na-akwụ gị ụgwọ i were ego na-akwụ gị maka na ị na-eneta agadi nwoke na America rụọ ụlọ na be nna gị mana ndị karị nka na be nna gị ibolo ha mosu pastọ bolo ha mosu ebe gọọmenti kreti ka a na-eneta ndị kara nka mmadụ ịka nka na Europe bụ ọrụ bụ ikreti ọrụ to the youth to the black Africans na mmadụ kara nka na Europe bụ blessing to a black African mana ụmụnne gị kara nkazi gọọmenti denied their right pastọ ebodo ha mosu ndị be anyị kara nka na-ata afụfụ a na-akwụ ha penshọn mana onye kara nka ka ị na-eneta ya n'Europe na-amakụ ya na-akpọrọ ya ejita n'afọ ya trumpet ka obi dị ya mma onye kara nka nọ 90 100 bụ ihe nyere gị ọrụ tata mana ị nweghị ebe a na-eneta ndị kara nka na be anyị kezie eme na ị gaghị adị lack of job opportunity kedu ihe mezi na poverty agaghị adị be anyị ọ bụrụ na ị nwe ebe a na-eneta ndị ala ga-enye people ọrụ na abroad and anyị enweghị ya of course that gap adịgo open anyị ga-adị poor in that aspect. That's the reality of life. Ọ bụrụ na ị nete ndị polisi na ndị dala ngwụlọ ga-enye people ọrụ na Europe na onye nwa kreti ọrụ ọ data ọrụ bless na na-ekwu okwu ya adanye enweghị ebe a na-eneta onye polisi onye nwere onye dị paralyzed onye confusion na-eme onye ndị mbeside ọ bụ na ebe a na-eneta ndị mbeside bụ job opportunities ka ọ bụ na onye mmadụ 50 ọrụ na Europe and enweghị ihe na be anyị automatically mmadụ 50 ahụ ebe ọ na enweghị ya mmadụ 50 na be anyị ga-adịkwa pọ zuwa oshi wawa baro mawa aka akpa ebe ga-anọma na everybody bụ onye oshi na Nigeria bụ this end process. Ọ kwefu ndị agadi nwaanyị ndị nne nwaanyị onye ba be mmadụ jere eburu ma bed frustration eme mmadụ zuwa oshi. Ọ bụrụ na ihe eji asa gị isi na saloon gị nwa bụ nwaanyị na-anụ onu ma ịba na saloon na Nigeria ihe a na machine a na-asa gị isi na ya o create more than 50,000 job opportunities. Ihe graduate na-arụ ebe a na-arụ ya na India here na China na Malaysia na Indonesia ha karịa mmadụ 50,000 na one state. Ọ bụ na ebe a na-arụ machine a bụ ihe nye m graduate 50,000 ọrụ na India and nwere ebe a na-arụ ya na Nigeria automatically gap 50,000 adịgo to remain poor in Nigeria. Asị gị na Jizọs ga-enye gị ego si ebe enye gị ego Jizọs na print ego Baịbụl ahụ na-agụ agwa gị ije ebe a na-alụ Baịbụl na China o nyere more than 15,000 people ọrụ na one community. Ọ bụ na mmadụ 15,000 ga na-arụ ebe a na-alụ Baịbụl na China adị nwere company ebe a na-alụ Baịbụl na Anambra steeti ka emekwa mmadụ 15,000 employ automatically 15,000 na Anambra ga-adị jobless enwere Jizọs ga-enye ha ego create a factory ebe a ga-alụ Baịbụl ka ha lụ bọọlụ dị elụtabe gị ihe na-enye ego bọọlụ ọ bụrụ ikpe Matthew chapter 5. Ọ bụrụ ikpe Matthew chapter 5 na-enye ego ije gwuru pastọ taa agwa ya na ihe na-esiri gị ike onye ga-ekpele o print weli ga-ekpele si gị kpewe Matthew chapter 5 na ọ na-enye ego na nwere ihe mechiri ụzọ gị na ka emepele gị ụzọ mepe ụzọ ebe onye a na-emepele gị ụzọ mepego ụzọ be nne ya ụmụnne ya ị na-agwa ndị mmadụ okwu na rapa anyị na-ama dị ka nwaanyị. Ọ bụ na ebe a na-arụ rapa na India here George obodo a nwere George A1. Ọ bụ na factory ebe a na-arụ George n'obodo a ga-enye more than mmadụ 5,000 ọrụ na one community and nwere ebe a na-arụ George na Nigeria automatically gap of that 5,000 ga-adị as poverty na Nigeria as jobless. A na-akụziri unu ihe unu asị na Jizọs na-enye ego are you kidding me? Jizọs na-agwọ ọya Jizọs na-eme nka unu na-anwụ na accident every day maka na unu enweghị ụzọ unu achọghị mana ihe na-edozi okporo ụzọ gọọmenti. Ọ bụ na India here India kịta mụ na gị nọ ọ bụ na gọọmenti abandoro nnukwu moto trailer anything big truck dị na-agba in day time na ọsọsọ private car ga na-agba and obodo gị bụ Nigeria efere ịbandụ nnukwu moto ịgba in day time. My brother ihe anyị na nnukwu moto na-egbu na Nigeria
every day ka o kwesịrị igbu n'India here mana na ọ naghị egbu ha because of gị na ha bandụrụ gịnị nnukwu moto. The same thing with America, Europe, China, everywhere. South Africa here bandụrụ nnukwu moto from running in daytime and they bandụ here enweghị Jizọs ga-ekpuchi gị na mụ na gị na-abụ kịtazi in Nigeria Jos dị ka ndị anwụrụ tata na accident egbugo ha o nwezi ndị ọzọ ga-anwụ echi mgbe so ruzie tọn mụ na ga ya anwụkwa. That is it. That is it. Enweghị any true words about it. Ihe mụ na gị nọ taa ihe hapụ na na-ekpuchi gị n'ọbara Jizọs wayo enwegwa ihe ga-ekpuchi gị n'ọbara bụ gọọmenti they were protected. Ọ bụ na America ga-alụ ọlụọ tinye kamera ga-monitor speed limit ụmụaka ha ịgbakarịa speed onye kwesịrị ịgba na street kamera ebuo gị ịkwụọ faịlụ echi onwe onye nwa brother gwa m nọ na US gwa m sị m na n'obodo a n'onwelu na-achọpụta na enwuru mmanya wee buru moto gbaa rọf ọ dịkọsị na-anwụdo gị 2 times or whatever then enwe ihe a ga-arụ eziri gị na moto ahụ before i start ya dị moto ị ga-afụ ihe ọnụ fụọ ya ọnụ fụsie ya ike then nọọ ihe a ka edetect na ọ bụrụ na ịfụọ the thing n'ọnụ o detect any nwere alcohol the motor will not start. Here na solution then ọ bụrụ na ị nweghị ya mụ na gị na-abụ ga na-anwụchakwa biya were obi ụtọ na anyị nwụrụ biya nyewe moto ọkụ jee hitie trela nwụọ na onye nke nwụrụ tata ọ bụ nwe ka ọ bụrụ tọnụ Mathias echi. E nwere ihe bụ papa ga-amụrụ gịnị like anyị nwa mpa anyị dị very stubborn stubborn ahụ dị ka anyị wee dị mma maka my father chọọ ịpịa gị ụtarị he don mercy ode na ya so ọ maka ụtarị akọ ya aba ichete anyị chọọ ime ihe sometimes anyị na-azụ so ọnya nwe nwere many things India melụ Europe melụ ga-abụ mmadụ chọọ ime ihe taa o chete that law of the government ọ bụla law Jesus ọ bụla nke dị na Bible nke ga-enyere gị aka practically na ndụ anyị dị bụ nke ahụ gọọmenti tinyere ka o wee dịele gị mma personal echeta that law they will now withdraw back because of that the law made by man. Why are we fooling ourselves for crying out loud? Ana agwa gị na akwa afada gị na-alụ akwa afada gị na-arụ na-asị gị ebulu nge ba na ama Aịzaya ebulu nge nwanne m ihe a na-alụ ọrụ iche na ị ga-afụ ofu n'ụka n'ala Igbo ọ bụrụ na chọọchị a na-enye ego na-enye ndụ na-enye ihe niile iche na ị ga-abata nwa n'ụka before grade ga-abanye ụnụ ka ị ga-akwụ 100 million. Gwa m ihe bara uru medicine ịma na ịgụsị ya na Nigeria ma ị gụọ medicine gị da-agụsị ya nọ self employment na iwu ka ọ bụ na ị ga-enwe ọrụ na-arụ ọrụ family gị jide ga-emepere gị hospital ị ga-eche mmadụ onye ka na-enweta admission medicine taa without 1 million naira. Law ịma na ịgụsị ya law taa nọ self employment ka ọ mmadụ onye ka na-agụ law taa na ihe a detara n'akwụkwọ na-abụrụ m big man iji ego akwụ ndị lecturers ụgwọ che na ọ bụ na nzọpụta dị na chọọchị Naijiria iche na ya abanwe m ụlọ ụka iche na ị ga-abanwe ime ụlọ ụka bịkọ ha chọrọ iji azọ amaghọ m nnọọ ba anyị na-eme arụrụ a na accommodate. Gwa m ihe a ga-enyere anyị aka taa obodo na-eme enjoy n'ụwa niile anyị na-enweta izi na be anyị nọ nothing. Onye obodo a dị proud jee na gọọmenti ya loan jegodo ka ị na-agodo bank ma ị na-eme operate more than 60 million na jegodo ka ị na-aha loan kịta asị gị na ị ga-eweta nka weta akwụkwọ a na gị weta nka because the system is not working. So why can't we wake up? Nwanne m kpọọ m chi gị ịbụ chi m ka anyị nyere onwe anyị aka. You are my God. I am God to you, you are God to me. Anyị bụ ndị Igbo. Let's build our land. Isi m na Jizọs ga-alụ m seti aka n'ihe ha na-awere ndị mmadụ. Mgba moto si Ọnịcha jee adoration ụwa m na mmiri si m seti aka na government house nseti aka isi m kwuo n'imepe John chapter 5 n'oge ụmụ Israel pụtara n'ịkpa na nke a mere na ọ ga-emekwa na government house n'aha Jizọs amen. Ochimara Okechichakwa baa Senate onye ọzọ abịakwa ofe akụkọ aka na-akpa every week. So Jizọs nke anyị ntị echiziri ya ọ dịzi wicked nke ọ bụghị ọrụ ya ọha bụ ọrụ mmadụ ọ bụgodo na ịbụ the highest wicked human being on earth ka a na-akpọ every week
ministry a na-eme ma ndị si na aka ha dị awa awa ma na ụkwa dị awa awa ma na isi adị awa awa ma ndị na-ebunite enu tie n'ala ma ihe niile a na-eme na Lagos ma ndị na-eme aka otu a so sinsi ahụ Jizọs enyenwela anyị ọkụ. Ọ bụrụ ọrụ Jizọs inye anyị ọkụ. Ịchụwa Emeka Ọfọ taata ọsọ ụgbọelu a na-enwe ọkụ echi. Ọ bụrụ na ọ gaghị atinye nwa ọkụ a ka ọ dị steeti ọ gbafere ọ lapụ the post si Nigeria gọọmenti ya chọọ ọsị. Understand? Ọ bụ na ndị bishọp ga ọ ha nwa bụ iru dịka ga-anyụ ma nkọ because ha achụnasịgo ndị nna nna anyị ndị kwesịrị ikwulu anyị igwe obodo. Mgbe a ka igwe bụ igwe ọ bụrụ ọkịta ị ga-afụ igwe na-enweghị 1 million gọọmenti ebunye ya moto 7 million. Igwe na-emetụbeghị 1 million naira aka ka gọọmenti na-ebunye moto 7 million naira. Kedu eji ebunyere ya ka etichie ya ọnụ? Unu nwa a na-anya na after God n'ọnụ nwa kwesịrị ịbụ unu fụgodo 100 million sef na si no. Kedu ndị kwesịrị bụ isi no for 100 million unu nwa bụ pastor na reverend? Mba, anweghị ha iji 100 million na-eme ka anyị kwuo eziokwu. Fada gaghị emenwu ya. Mba, ha na-alụ churches ebe a na-agwọ ya than hospital my brother Onyeka Kinsley na-anwụ ka ijiji. Na-anwụ ka ijiji jee n'ọfịs anyị gị ya na-anwụ. A na-edu nke a bụkwa ha bịa eduru ha na-eji ụlọọgwụ free of charge ma ego moto onye nchọ anyị na-enyekwa ya ego moto ojikwa ego agwụgo n'ụlọ ekpere. Ego agwụgo n'ụlọ ekpere mana gị nwa pasọ na ndị be anyị ego na-erebe olive oil ị ga-anwụ ọnwụ ike because na ọnwụ ike ka unu na-egbu ndị be anyị ha na-anwụ. Jizọs na-agwọ ya. Chukwu okike abịa ma kpọpụta m mepee m anya na this foundation. Mepee m anya. Mepee m anya. I were microphone na awori ndị be anyị na Jizọs yenye ha ego ịgwakwa ha na microphone iji n'aka na onye mmadụ 20,000 ọrụ na China